yeah. Where is she? Hey. Oh yeah. Oh yeah. Pakuni di mama, mbombo. Pakuni di mama, mbombo. Oya ti merede, amada poyina, mbombo. Oya ti merede, amada poyina, mbombo. Oya ni di mama, mbombo. Oya ni di mama, mbombo. Oya ti merede, amada poyina, mbombo. Hey, kai lu banalo ni. Men koma. Hey. Aku na mere ya ka nke mere ma na igwe ezigbo oyi nwa. Ya. Ifunanya nwere ebe ị nọ, na ama m na ifukwa m n'anya ka. Afwangyo. Hey. Oh. Oyi ezigbo oyi. Back. Echeta ihe anyị ji maka ya bịa taa. Anyị ga-agba ndụ. Onweghị ihe ga-agbakọ ya anya. Anyanwụ a ga-agbara anyị oti anyị. Na anyị nụọ di, ịmụta nwa nwoke, ịmụta nwa nwaanyị, nwa nwoke ga-amụ. Ịmụta nwa nwoke amụta m nwa nwaanyị. Nwa nwoke, nwa nwaanyị. Ihe a ka anyị ga-eji wee gbaa. Ihe a na-ebe anyị agbara anyị isi anyị wee na-eti ịmụta nwa nwoke, mmụta nwa nwaanyị, nwa nwoke, amụtakwa m nwa nwoke, amụta nwa nwaanyị. Nwa nwoke, nwa nwaanyị. Onye ọbụla na-emerọ ka anyị si wee kwekọrịta. Ọnwụ ga-abụ oke onye ahụ. Onye n'ịdị m mma, mbombo. Onye n'ịdị m mma, mbombo. Onye chi mere na mmadụ apụghị. Mbombo. Onye chi mere na mmadụ apụghị. Mbombo. Ọkpakụni dị m mma. Mbombo. Ọkpakụni dị m mma. Mbombo. Onye chi mere na mmadụ apụghị na. Oyoyo. Onye chi mere na mmadụ apụghị na. Oyoyo. Nke na-ayọ n'ala elu na-ayọ kekwa nke na-eme nke na-akpakwa gị obi ahụ nke na-emekwa adị m agwa gị ma na ị na-akọkasị biko gbaa m ọkpa na eze ijego tie ife n'ife nwa onye nwaanyị mere nkwekọrịta taa nke unu na-ekwekọrịtakwa gwa nke unu na ha ekwekọrịta arịkwa m enwe mfụnanya m na ya adịkwa otu a ọ ya adịkwa m obi ụtọ ihe atara akwụ njekwa n'ubi si ka nne na-enye na mma na ọ na-agụcha gị wele ife gawa ka ị na-ahụ ya eli ka ọ dị biko Ọkpakụ, nenu nkwu ebe a ka anyị kpalịa naba n'ozugbo. Ngwanụ ka anyị kpaba. Jikwa nwayọ. Nke ka anyị nyere gị aka. Okay. Ka akpọrọ akpọ chọta ọzọ weta nkwu ọzọ. ori Adakụ bee kwa ka ị na-etinye n'ite na mba agụkwa na nke enyi m nwaanyị Ọkpakụ gị na Ọkpakụ ebe afọ n'ihu afọ ọnụ Ọchukwu ana m enwetụkarị unu na-abụ anya ụfọdụ ka ma bịa soro na mba isokwe na anyị ọsọ mụ na ya n'ụwa a n'ụwa ọzọ dịkwa ka unu na-abụ agba ndụ ee anyị gba
anyị gbaa ma ya gbara ọgbasalọị ọgbasọkwa m ka ntị niile m n'ọbọ ya na-alakọkwana na ya jee ka nje na-abịa na-abụ ọkakọ enyi m nwanyị oye ebe na-aga mana bụ ụlọ ịnwakwa ihe ewu ngwa na nke ọjọọ mgbe na ị ga-enyere m aka n'ihu aga m enyere gị ngwa m ka ebe Oyi ka nwanne. Ọ ga-adịrị gị mma Olu gị. Gị na nwanne nwoke gbara isi ụzọ nke ọzọ maka na a na-eso ya n'azụ usoro anyị agbaga ebe ọzọ ya bụ na kịta anyị natara na-akpọrọ nwanne nwoke ezi ọ ga-adịrị ndị ofe mma ndị gbagaba na ndị ugwu Awụsa were chukwu na-azọ nwa zọba mgbe na-azọta nweta oke nwa ma ọdịdị na ọ na-eji ka ndị Awụsa o wee gba n'ebe a ha chere onye ba mana ibe mmekwanụ m ga-esi ka anyị akọrọ ntụ a ezukọta ịkwalite bụ maka na o nwere ọhịa anyị mere ụmụalụ oye oye ama m oye nwaanyị oye nke gị na ya na-akpakọrịta na-esikọrịta na-erikọrịta anyị dị n'ụmụazị ụmụ ya na-abọbanye n'ọbụla n'ihi ịfụnanya anyị nwere n'etiti anyị onwe anyị ọ bụrụ na Chukwu gọzie m nye m ụmụ nwoke yanwa nwaanyị na nwa m nwoke ga-anụ m ya nwaanyị ọ bụkwa na Chukwu gọzie m na nwaanyị gọzie yanwa na nwoke na nwunye nwoke ga-anụ nwa m nwaanyị Chukwu wee mezie ya ọnwụ wee gbuo ka akụrụ aka wee tinye m ụmụ nwoke nye yanwa ofu nwa nwaanyị ofu nwa nwaanyị a na-akpọ Suza ya ka eji n'obi ị ga-anụ ibe m chọrọ ịjụ bụkwa na ihe na-adị nwa ezigbo ala dịka nne gị kemgbe m lụtara nne gị nwaanyị ọma ụbọchị ịnụ mụ na ya ọnụ ukwu a ka ọ dịkwa onye nwaanyị a ukwu a ka o sikwu wee zụọ ụmụ ya ejebe ịda nna gị bụ ihe dị mma n'anya ị ga-abụ ọpụpọ elu ewu nọ gba mbọ ada egbuzi oge gba mbọ ka ị gaba ndị eme ka enyi nwaanyị mara maka na ebe ngwa ngwa emere ọdachi maka na ihe tọrọ mmadụ eto a onye ọzọ apụrụ site n'azụ onye ji rọ nke a bụ nkwa ikwere ọnwa edorokwa n'isi isi enwe nsogbu adịrọ nna ibe ga-eme kịta tupu anyị nọ mgbapụ ndị bute nkwụ ọcha anyị ọfụma na-ete ebe ka ga-eburu ejeresi ebe ahụ taa bụ ife ezinụlọ bụrụ ife a na-anọ ọdịmma ka anyị nwa aṅụrị ịma na ezinụlọ ịma na akpụkpọ agbadago
nwanne ka oyi kalili nwanne asị na ife ọkụkọ bụ mmiri atụ gị ya mkpa wee si na ya chọọ ịlụ nwaanyị ịma na ife anyị wee bu ya ọ daba ọ kweta nne m ife n'uwe na-atọ m wee silu onye n'ịdị m mma mgbomgbo oye mma onye n'ịdị m mma mgbomgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya mgbomgbo onye chi mere eze na mmadụ apụghị na oyoyo onye chi mere eze na mmadụ apụghị na ya mgbomgbo onye chi mere eze na mmadụ apụghị na ya oyoyo nne m anyị adịla anyị na-abụ na mma onye ọlụka ebube alụka nke anyị na-ebe azizi aka anyị nọta mgbe na-ekwu okwu afụrọ m ụza ịgwa m na-ekwe bekene na nne dị elu ya ka iji nwayọ ọkwa ya bụ ofe ife nne ya ike owu mgbakọ onye a na ahụ bụ ọkụkọ na ife mbụ mmiri achọ dị m mkpa nne ama na kemgbe ụmụaka gị ijitogidelu ona ama na nne gị akwụgo ife gaa n'etiti nwunye ya na-abụ nwunye ya na-abọ dịka nwanne ama na ọkụkụgolu gị ọgbụgba ndụ nwunye ya na-abọbaghị ya maka nwaanyị a maka na anyị chọkwa ụta alụ ewu wee bụrụ na klaasị nwa m abata onwe na-agwa m na ya chọrọ ịlụ nwaanyị mesịa na ya enwegokwana nwaanyị a ga-anụ anụ ọkweta abụ nwunye nwa ya bụ nwa m anyị edebegonu nne dị na nwunye nwa Chineke emego ihe nrọ ya maka na mgbe atị natara anyị na-atụ anya ya nwa amara ebe ị nọ nwere onye ma ebe ị nọ kama na ihe ọ gwara anyị bụ na ịnọ be ndị ofe mmanụ ewee gbarịta ihe niile a gbara anyị n'agha wee mee ka be m zuo oke unu na-abụ wee bata Chukwu alụka na-eke nna ewepụrụ ekenekwa ngo na ihe i mere amaka nna m ịfaka ya mma na-ekweta ọra mgbe ebe a esetịa ya ebe ha na oke ose anyị na-ata na oke ose anyị nọ nna nna m ga-eyi nna ihe iji maka ya were anyị na ihe njibata bụ ka mara na mma onye mere ihe nna ya mere ọ bụrụ ọkụ etu a ka nwanne nwoke si wee eme mgbe ozi ugwu Awụsa wee nata ọ gwa anyị ihe a anyị sonye n'ọkụ ozugbo na ebe ị natara kịta onwego onye ifuru be ndị ofe mmanụ ahụ n'anya ọ kara ịmagbukwo n'onwe ma ọ bụrụ na onye nwaanyị nwụọ ihe ụmụ nwaanyị ebe a ka okwu na akara ịnọ wee magbuo onwe ya gịnị do edunatasịalụ mfanụnụ ụmụ nwe ọya nwanne nwoke ị ga-achọzi onye ọzọ chere ahụtara m bụ na asị na ọgịnị ife na-aghọtara ọ na nwanne gị nwoke anụgo anụ mbanụ nna anyị
Kedu mụrụ na-ekwu ihe a? Kedu mụrụ na-ekwu ihe a? Mba nọ nna anyị. Anọ mana anụmanụ ife unu na-ekwu. Etu era. Etu ụmụ era ka ihe niile dị. Ihe ntọrọ ịgwa gị bụ na ịma na nkwekọrịta onye be m na enyi nwaanyị. Ihe a bụ agbụgba ndụ anyị gba. Anyị na-akọkwara unu mgbe ahụ. Anyị na-akọrọ unu mgbe ahụ. Mana ịfụ na ọkpara m. Nyanwa bụghị ụzọ wee nata. A ga-ekere nwaanyị ebua. A ga-egbubi ebua. Ihe ga-eme ọ bụ na obe ndị Yoruba nwa. Ị gabanụ. Osi na ndị ofe mmanụ. Ọ bụrụ ofe mmanụ nwa ikute na nke ọ bụla ihe wetara na m nabatara ya. Nna anyị ma ọ sọrọ ofe mmanụ o ma ọ sọrọ mmanụ ofe ma ọ sọrọ nwa izizi ma ọ sọrọ onye ikpeazụ ọ bụ hụ na kama isi mmadụ adapụ. Ekwu ọzọ Anyị agbụsịa ya. Bịa nna anyị. Nwa anyị edeba. Ọ bụkwa na ama amara onye bụ m ga-asịkwa onwere ike iji jee Nna anyị ejekwa m chacha. Ịdị shọ na agha a enwere na ka o si wee saa ya isi. Bara ndị ofe mmanụ ọgbọgba gị n'ime arụ. n'aka anụmoto. Nna anyị. bịara ebe ịchọ. Ọ bụrụ ihe bịara ebe ịkọ. Onye ebe sana. Ọkara nne ya gwara m. Gwa m gịnị? Nwanne nwoke jọkara nne gị anatago bịa n'ụlọ nwa. Ifu nkata ọnụkpa. Ifu nkata ọnụkpa go. Ọ ga-awọ. Ọ gaghị emenata. Ọ bụrụ na ọ bụrụ sana. Kama isi mmadụ adapụ n'ala. Otu a nshikwe ka ọ dị. Ihe mekwara nwa nwaanyị. Ihe mekwara nwa. Ọ bụ sọ ịnụ asụ unu kwuru gbago kwuru gbada kama otu a nshikwe ka ọ dị. Ọ bụ ihe sana. Esi mmadụ adapụ. Otu a nshikwe ka ọ dị. Ana m. Ihe mekwara nwa ahụ. Ka njekwara onye nwaanyị ka mmadụ ihe na-eme. Akpọrọ m ụlọ ebe a ka anyị mee udo maka ihe na-eme na be m a. Mụ na nwunye m ada arahụghị ụra. Unu na-achọ ka unu butere anyị ọbara mgbali elu mana nke a dị ama aka nne a bụ n'ahụ m, aka ekpe bụ n'ahụ m. Onye nwe okwu a kedu ihe a ga-eme ka udochia n'ezinụlọ? Ihe na-eme ka udochia n'ụlọ a ya ntụtara kama ọ bụ ya maka sana isi mmadụ ya sụwaga ọnụ ya sụwakwa ọnụ ya sụrụ ya ọnụ ya sụrụ ọnụ ọ ya dị ya sụwaga ọnụ ọ bịara ya mmadụ na-asụ ọnụ bụ ya aka n'anya na-egbu ike aka n'anya etu o si dị unu n'oge na n'oge na bema unu kụzi ezi obodo ya akwapụ unu isi mmadụ ga-aga. Mbụ ka m na-asọ anya ọ bụ na ọ bụrụ anya m na-asọ m na-ejikọ aka tọgbuo nwa o jiri obodo ndị ofe nwa banye maka na ihe gbasara ana ọgago a na-anụgo di bụrụ nwanne nwoke nke ọkpara na-anụ ya afụna m ebe a nụrụ nwaanyị gbubie ya ịbụọ nwaanyị egbugburu ịbụa ọgwụgo m nọ ya anụgbazi ozu. Unu ga-ahapụ ana ka o mee ihe ọ bịara ime na ngwuma o nwere echi Chineke chọrọ ka nwa ahụ mee na ngwuma kpatara o ji wee nọgide unu wee too na mkpekọrịta nwunye m na nne ya ọ ghara ị na-ahụ n'ihu. Hapụ nke ama hapụ ya ịmara ihe ọzọ ị chọrọ
ọ bụghị ihe anaghị eme aga m agba mbọ hụ na ememme ma ya bụrụ na ị hapụrụ ana ka nwanne nwoke wụọ mmiri nna m ha na-aṅụ olu nna nna m ha na-aṅụ olu na ọ bụ na mkwụcha ya ekwucha ya amara m ka mburu a ga-esi a ị sị na ị chọrọ akụkọ ụlọ ugbu ọkpara mmadụ ya bụ isi obi ọkpara mmadụ bụ isi obi mana ebe ọ bụ obi a ka ọ ga-agba hapụ ụlọ akwaja oru obi o nwere ana m nwetara nna m nyere m unu amara maka ya ana nna m nyere m o buru ibu m ga-ewere nke ụmụnna nyere m mgbe a na-eke ana m ga-ewere nke ụmụnna nyere m tụkwasị nke ahụ maka ọya ọnụ kwurukwuo fụ na ụlọ a ga-arụ ebe ahụ n'aka nke a rụrụ ebe a ada ebu ana n'isi ada mmụọ agwara m gị agwa na ị ga-apụ ama m na ọ bụ na omenala ekwetara na ya mana m nwa na-asị ka udo wee chịa na ezinụlọ m ewere ana na-aba ka ị kpọrọ nwunye wee jee ebe ahụ bido n'isi bido ụwa n'isi ihe wee dere gị mma nke nna anyị dị n'ala nke mbụ na ndị ege anọnyere onye bụ ekpere obi ọmụnwa ọ ga-ahapụ ụlọ ofe mana obi adọkọ m na nne m chekeneli na-asịkwana na ọ na-abụ nwa nza na-ele ụkwụ na-ele aka ọ sị na ya na-eba mmanụ na-eme esi ghọta kwesịrị ịghọta nwa m na diọkpara ya arapụrụ gị obi udo wee chịa nsogbu adịrọ ekwe obi nwere nna udo chịa nne unu mechara anya nwata nwaanyị were obi m nye nwanne m nwoke onye uwe ojii ala onye jiri ka mpe a na-alụ n'obi Ukukulu nwa mpatso itobwe sikati bi okukulu nwa na ebiko Papa this Ana Papa Nana ụbọchị ahịa na-anọ onye na-eme ihe a bụ Dikeh. Gịnị ka mmekwa Dikeh gịnị ka mmeri ma nkịtị nala
na mma egosi ya na ọmụ bụ nna ya m ga-ezu ozi kịta kpọọ ya ka mara n'ụkwụ ya gaanụ kpọta ndị ike ebe ọbụla ọ nọ gaanụ kpọta ndị ike ebe ọbụla ọ nọ gịnị ka ime ọwọ́ ọ̀pá o. gwa m ihe ime bat anọ m ebe afụ ya n'anya ị ga-afụ ya ọwọ́ ọ̀pá ya mere atụ. m ga-amasị gị ike kịta Edesa a na-egozi. ihe ị ga-eme kịta bụ ịmara ihe ahụ i mere jee megharị ya kịta ọ bụrụ na imegharị ya gwa ndị n'ọmụmụ bụ nna ya ihe debe nsi gwa jawa sisi anụgo jawa Nilo kasi lonjon owa bilona ilona. Oh, what did I do that you hate me this much? Oh, what did I do, brother? Oh, what did I do, mama? Manife na tomuto nenu wabu, mbulonye kulu nenu wa, nyangwa koya olu. Ime ma na gina maseje, ime njo na gina jo seje. Wanne na wanne, wanne na wanne, wanne na wanne. Ogini nesoku, ogini nesoku. Nilo kasi lonjon owa bilona ilona. Oh, what did I do that you hate me this much? Oh, what did I do, brother? nna m chọkwara gị kọwara ụlọ na m akpara anya nwere n'ikwu m o nwere oge m na-eji jiri uche m owuwe nwa nke m ma o metụ nwunye m aka ọ dịrọ ọnụ mmanụ na-emeworo ya eme ịmanụ m onye mbụ ịmanụ na m enwere iji obi ahụ onye na-eme ihe niile a bụ nwanne m nwoke anụkwa si na ọ chọrọ obi ka udo dokwenyego nya obi birikwa n'ịkpa na nwatakịrị a udo adịghị ya n'obi kama na ọkwa mụnwa gbara nkịtị maka na agba nne nkịtị ihe anyị na o nwere oke esi na nnu ata obodo richapụ mana unu amara na mbụ oke dibịa mgbọrọgwụ ka mgbọrọgwụ oje na mmụọ atụpụ a na-akwụ mmụọ ọmụnwa nwere dibịa na-akwụ mmụọ iwe wee m etu ifuru iru m dị nne mmadụ ihe mana ana m agba nkịtị jiri nwaanyị na-eso ya maka na ọnwụnwa m ọbara siri ike emekọrọ ụdị ya ọnwụ mana ama m nkịta ị ga-akpọ nwunye gị nnaba Ana nwa m Papa, ihe ọ bịakwa ebe anyị mee. Papa m kwebe nna na adị mesịkwa nwoke a na. Mkpa kedu ma mmesi na ka mma na mụ na gị nọ ebe a. Achọrọ m na mmesi. anyị nwa dozie Nke mbụ nwa m nwoke ka ọ chọrọ ikwu. Kịta akwa m nwa. Ọ ka achọrọ m. Mba, ọ mụ nwa kacha anya m. Mmakwa nke mbụ nwa m nwoke. O nwere ike ọzọ bụ mụ nwa ka ọ ya afọ. Yotere mbọsị izi ị ga-agwa m ihe mere m ka m si mebie ya n'ihe tupu ị na-anarụ ihe ị na-adịghị mma ụmụ nwa amụrụ na mba obodo ụmụ nke obere agbamakwụkwọ mana ụlọ etopụtago bụrụzie mmadụ ụlọ amara ihe m nwere ike ime
Onye niile onye na-eme ihe a bụ nwanne nwoke. Onye ọ na-eme niile. Mana aga m egosi ya n'obere nwa ka ọ bụ. Ndị ọ na-ejekwere bụ ụmụ obere dibịa. O nwere dibịa dị n'okirikiri be anyị a ga-akwụ m n'ihu na-ele m anya na mkpụrụ anya. Nwere ana m ekpere ihe ama mmezi ọzọ. Mmezi ọzọ. Nwanne na nwanne, nwanne na nwanne, nwanne na nwanne, ọ gịnị na-ese okwu? Ọ gịnị na-ese okwu? N'ilo kasị nlo njọ n'ụwa bụ ilu na ilu na. Oh, what did I do that you hate me this much? Ọ bụ na nwunye m kpọta nwa ọ ga-anabata. Nna m ka eke ime. Anyị ga-ararụ ụlọ taa mụ na nwunye m. Ihe ahụ anyị adịghị emebu mbụ. Anyị ga-eme taa. Mgbe nnọọ ka nwunye nwa mbụ ụmụaka wee mụta onye ha ekwe. Ị ga-abịazi ị ga-abịa kpọrọ nwatakịrị ekele ejiri ka na onye nwe anyị emeghị ezi uche ya nwa m ngwanụ bye bye. Ọ ka mma ka ị na-achịkwa onwere onye akara achọrọ m isi wee nọrọ. ya ka nụ na ha nọrọ biko ka mmadụ ka m ghara inwe nsogbu. Mba achọrọ m isi wee nọrọ nna m. Nsogbu adụ ọnwụ na paghị ma maka ya nsogbu adụ ngwa. Mama dị m kpọrọ nwa m nwa gbatara ọsọ na be m ugboro ịtọ wee bido n'ụtụtụ wee nsogbu ya enwere m ya ka nwa m onye a bụ nwa m diọkpala m ọ nke iji aka kịta mama m ọzọ hapụ afọ ike ga amụta owu hapụrụ n'ụmụ nwatakịrị ịkpara nke bụ mkparị maka na mma enweghị nwa wee tachicha wee zụgide nwa abụọ m dibie n'ụtụtụ nchachacha mgbe ebe kpọrọ Chineke nna ọgụ nwa okwu nkọta ama m na dịwa Chineke enye m Naịjirịa maka nwoke osisi nsogbu ọgọ ọnụ ebe a. Onye ka ị na-agwa enweghị ugwu na nsọpụrụ inweghị ugwu na nsọpụrụ ka mụ ntị ị na-adị ibe na-ekwu kịta mụ na agụ akịta ụnụ nọ ya abụghị nwa ya ọnwụ abụdị nwere ya kịta ihe chọrọ ka ị na-alụ nkịta bụ ka ị bụrụ onwe gị sara apụọ ọgụ ị na-adị ibe na-ekwu ka ị bụrụ onwe gị sara apụọ ị na-anụ ya kịta ọgụjụ banyere n'obi isi abịa biri n'agụ amazimife ị na-ekwuzi na ebe a bụ be oke mmechipụ gị ọnụ kedu nke ịma tupu na nwaanyị ahụ tupu na anya ichere na gị ọ bụ nwa izizi nne gị amụbugo nwa na beba tupu ọ bata ebe a ọgụ na ibe m na-ekwu chika dibịa ugboro ole ka m kpọrọ gị ugboro ole ka m kpọrọ gị
ịmara ife ka dị mma si n'ụlọ abụọ maka na ihe ga-emenụ isi ga-erukwa ọ bụrụ na ihe na-ekwu isi mmadụ ga-eru ala asịkwana na m agwa akwaghị agwa ma ya ekwuzikwa ọzọ ekebuna amami nne m nwa ebe ọzọ akọ ka ndị nwa bụ ụmụnne m na-eso m n'azụ mụ abụ diọkpara na dị mmadụ ife ọ na-ekwu mụ nwere ebe nna bụ mụ ebe a bụ be nna m nwere ebe nna Chika dibịa ebe ọ bụ na ese na ị gaghị esiri na wepụ ebe ọ bụ na esi na mmaghị enwenata udo adị agwọ ihe ọbụla na-ata ata tupu gị na nne gị a sị na nwata ọbụla na-agba egwu soro gada ọ maha na ụda egwu soro gada bụ egwu ndị mmụọ Chika dibịa ngwa were ya nwanne na nwanne nwanne na nwanne nwanne na nwanne mama agwatagwe m agwọ agwọ ịma na o wee ihe nsị ka ngwa gị ịma na nwa ahụ mbụ nwa a na-akpọ Chika dibịa ịma na ọ batago Chika dibịa nọ ọ Chika dibịa nke mma eziokwu ya bụ ajọ nwa eziokwu ka nna gwa ya mgbe na nwa ha batago hai mana akwa baba na awụ na mmadụ ka ya esi kpọpịa ọjọgba akwa ebe a Chika fem iwu onye akpa uche egbuola anyị meji akpọrọ m nna anyị Dikeh nọ anyị eji akpọrọ m nna anyị Dikeh odogwu kara aka na-egosi ihe eji akpọ m smart ime ihe anyị ga-eme anyị agaghị akpọpụkwa ya bọyị enwere m ndị mma na-ego nwa ka anyị lefuo ya enwere m ya na Kaduna nwee na Abuja nwekwe na Lagos Chineke mee ya bụ na nke anyị akpọchi bụ nke Lagos enwere onye mma ezigbote ajọ mmadụ afọ ya bụ Iduko bụ onye ọgwụ ego amakwa m mana ihe mma bụ na nwoke ahụ ọ kpara akpara mmadụ mmeje lesi ya nwa mkpọ ya nwa ya were ihe sọrọ ya anyị enwee ego eziokwu enwegodo ihe ọzọ nji ego wee eme ma abaghọgodo uru ọwụna na ego a mmemme ọwụgodo ụgbọala ngorogodi na-agba n'obodo anyị imekwa n'ike bịakwanụ m nke m ịma na mụ achọkwana ka ndị blọkụ na anabe nna m kedu ihe a na-akọdọkwana ihe akwara ego anyị ka a na-ekwute ego anyị eme ekise niile nwa nwanne anyị nwoke eziokwu ajọ nwa si Owerri ba nna ya afọ eziokwu obodo a ka anyara imegharịsị ya nya ka o tisaba mba adịgo na-eto mana otego ọ bụ eziokwu akwọ 16 years ka ọ dị isi gịnị 16 years nya 16 eziokwu ọ gbagokwa afọ ọnụ Chukwu ekwekwana enwere ihe gbanwee bịa ebe a ịma na asị na awa adịrị agwa ọsọ ehihie na nkịtị nwa nwanne m nwoke abatagokwa n'obodo anyị ya nke a na-akpọ Chika dibịa ya bụ ajọ nwa abatagokwa Chika dibịa nwanne nwoke ajọ nwa nwanne m nwoke ọ nọ n'obodo anyị ya adị nke a ga-ebutere m nkwute ọgbata uhie n'obodo a ọ bịa mere m ji wee gbakwute gị kedu maka oyiga ahụ a na-akpọ Madam Cash nwunye ya ka na-ekwu gwa maka na ama m na Madam Cash a na-atụ mgbere mmadụ ọbịa ka nji bịa achọrọ m ka m ka anyị tụọ aro lesi Madam Cash ya bụ ajọ nwa si n'ọkpọrọ onwe Chika dibịa achọrọ m ịma ogo na anyị nwere ike inweta na biznes ya na arụ anụnwa ọmụmacha arụ ọma ntụ achọrọ m ịma ogo na anyị enweta na arụ ọma mana ihe mma bụ na ego n'ọnwụ na anyị nweta
anyị ga-ama ka anyị ga-esi wee hazie ya ka ọ gara iso okwu ka anyị ghara inwe onye ma ihe anyị mere. Enyi m nwoke go nke ọma ịmalụgo na biznes a ga-ebutela anyị mana ịma na oke nke m kwesịrị ibu ụzọ. Nsogbu adịrọ ọnya anaghị m eyiri sọ m anaghị m eri ka ndachi ụzọ enwekwa m ike iri sọ m. Ihe anyị dị na bụ mụnwa na nwanne m nwoke na ngenwa mụnwa nwanne m nwoke na ngenwa so anyị lee ya ego ụlọ ọwụ na anyị nwetara na ya anyị eke ya ọwụgodi ụgbọala nwere nke m goro mana ihe m na-achọ bụ ka ya bụ nwa ya na-ebatazikwa n'obodo anyị ọzọ maka oge ebutere mụ na nwanne m nwoke nnukwute nsogbu. Nsogbu adịrọ anụgo m ihe m ga-eme bụ na m ga-akpọ Madam Cash mụ na ekwucha kịta mụ ya ga-ekwu. Nsogbu adịrọ m na-ekwe gị nkwa na mma akpọta ya bụ nwa kpọta ya na be gị na enyi m smart nnọọ. Nwata nwoke a bụ onye mụ na gị gara Chike site taa gara onye a bụzikwa ọga gị ka nwa m ndewo ka ime Idoko nwa a bụ ezigbote mmadụ ka ọ bụkwa agbara m nke ọma na ị ga-afụ ya n'anya site n'omume ya. Chika na-erubekwara ya isi maka na ọ ga-eme ka ị bụrụ nnukwu mmadụ n'ọdịnihu. Ịma na nna ebe nna Chichi enwere m ike ịnata mma nwoke. Enyi m smart mmanya nwoke ka dị mana ka m fụsigodo Madam Cash. Nsogbu adịrọ ama m okwu Madam Cash ọ okwu eme ka ọ bụ nsogbu adịrọ ka nnawa. Nne, ekwe mana ekwesịrị m ka m mee mbọ aka m dozie isi m kpụtechaa akwa ụkwụ achọrọ m ego ozi ihe m na-emezi achọrọ m ego. Nsogbu adịrọ m ga-amụ ihe m ga-eme ada ma ọ nụrụ Madam Cash Idoko ime ọkọ m ya ya maka gị nwa Adanne ya ị ga-arapụ ọrụ ịkụ na nwere onye ọdụ anụkọ m ya maka ndị shọ ọkwa ihe nwere nwoke ka ọ bụ nwoke mana obele nwa ka ọ bụ ka hapụ ya na 2 million. Madam Cash anyị egafede ife niile ahụ chibịakwa ọzọ mana abịakwa n'okwu ego ichenji ya imebezi otu ọzọ. Okay, no problem. ị ga-anwetazi ozi ka bịa lawa. Chika dibịa o bịa nna nna achọrọ m ka ije
Jebute ha ga-ebu nwute inweta wetara afọ iwe dị na nke nwaanyị na isisi emebe ntị anya oge a dị ebe a ịdị echi oke ha ga-ebu ya kpakịrịta debe oge ezigbo ezi Hey, up there, up there. Obele, achọrọ m ka anya gị dị ebe ọ nọ. Ihe ọbụla efuru, ụkwụ ọbụla efuru, gbaa ozigbo enekwana ya n'azụ. Dị n'ife nkwu, anya gị ebe ọ nọ. n'anya mụnwa agwa gị na m bịara ịzọpụta gị ụna Obele, ebe nwatakịrị ya nọ. Ka ebe nwatakịrị ya nọ, ịdaga ogbi. Onye ka nara wee rapụ ọkwa pụọ. Ọ je chọbịa, je chọbịa. Ọnụ m anya. Eri abalị ịtọ ndụ egozi ka m na-achọ gị eje na nke ndị uwe ojii asị na afrọ gị Eri abalị ịtọ ka ndị a si ejide ya maka ụkwụ ha aka ejidesi egbe n'obodo a ka nke a na-eme na-ekezọgbakọ mmadụ so nna ịma ife menụ ị ga-aba n'ime ka ije saa enwesi arụ izu ike o anyị kere Chukwu na nwere ihe mee gị mụnwa bụ ugwu ka nke ugboro abụọ na-abịakwute m ịpụ ọnụ ụzọ ya afọ obere nwa ka ya ekụziri ụzọ ga-esi na obodo anyị agwazina m ife afọ ya na agwazina m ya biko otu m biko madam Cash biko otu m biko ịchọ ka nwa elu gị ịchọ ka nwa elu gị nwatakịrị lesịrị m ị na-akọwara m n'ọgbọ eji m anya m na-aba wee fụ ya kịta n'ụlọ ama m mgbe o ji wee pụọ n'ihe ị ga-eme kịta ị na-abịaghị aza ejide mana ndị nche m na-abịa kịta ịkpụrụ ya Cash nsogbu adịrọ ka nje chọọ the boy
Smile. Madam. Jebe na nke Idoko. Ibu kpọtara m nwa anwa. Na ndụ ma ọ bụ n'ọnwụ. Nsogbu adịrọ. Naidi. Get it up. Get it up. Get it up. Ajọ iju nwe ego ego. Naidi, nwoke a. Nwoke ije na get iji gwọrọ ọgwụ ego. Ozi m je gotere ya ife. Nwoke ka je gote ife ahụ ozi m. Nwoke na-abụja egbe. Kpọje m n'ime ọbịa ka ba ji wee gwọ ego. Ngwu ezọ m. Ngwukwa. Begodu. Nna begodu. Come now. Buka bula apa ini? Bula apa ini? Jebe. Osisi ke mana? Idoko. Onye? Idoko kezi. Kenti kadibia. Kebon. Biko. Ịgba pụpọ m obi kịta. Mana nwa abata m afụrụ ọnụ. Ọ na ọ bụrụ gị nwa gwara anyị na ọ nọ ebe a. Eziokwu na ngwada na ọ nọ ebe a. Mana ebe ị na-akọsị kịta abata m na afụrụ ọnụ ya. Ee, ma akụkọ anyị na-akọ. Bebi ya, ị ga-akọ ya Madam Cash. Ịma onye ọ bụ. Ọzọ dị ka nwanne ya bụ na o zie m ọlụ m ga-arụ ọlụ m clear. Nna biko bịa. Bịa n'ọnụ biko. O zie m nchie gị. Bịa biko nna bịa. Oke nụrụ na biko. Biko bịa. Biko nyere maka ya biko. O. Ee. Nwa amanla atakọ m. Nwa amanla atakọ m. Oda. Nwanne na nwanne. Nwanne na nwanne. Nwanne na nwanne. Kedu ihe ị na-ayọ ọrụ mbibikwu? Kedu ihe ị chọrọ m? Biko m obere oge m ga-achọtala nwa. Ife m chọrọ kịta bụ nwa anwa ọ bụ ego m. Ọgwụ. Madam Cash, biko zie m. Biko, meelu m ebele. Biko, nwa ebe ọ bụla ọ nọ m ga-achọtala ya. Biko. Ịchọ ịnwụ na nga? Hey! Ịchọ ka ị nwụọ na nga? Madam Cash, biko. Olube nke onu a, biko. Ana m ayọ gị, biko. Sibe m pụọ. Asị m sibe m pụọ. Madam Cash, ị na-achụ m na be gị? Ị makwa oge ole na-agbafunarụ m n'ọrụ anyị na-alụ? Biko. Sibe m pụọ. Ihe nọzọ ebe a sọsọ bụ nnọdụ n'ime na-achọgharị nke ife ọzọ. Kịta ka ị ma na ị ga-achọ m. Kịta ka ị ma na ị na-achọ m. Ị na-enwebu efe m. Ụdị ọnụ anyị na-alụ, ụdị ọnụ anyị na-adụ, o kwesịrọ. Ụdị ọnụ anyị na-alụ ọ dịrọ mma. Ọnụ ya bụ eme na ndị uwe ojii achọgharịba gị. Chego ọnụ ịsọ, kedu onye bụ ịgwa nne gị okwu otu a? Kama mechie gị ọnụ. Ọnwụ ife na-eme gị n'isi. Ị mara na ọlụ a m na-alụ na-enye gị nne n'ụlọ. Ọ bụ na ị marọ. Ịsọkwa ndị na-ekwu ihe anyị na-ekwu ya. Nkọnọ ihe a na-eme ka anyị ji ebi nri. Nne m. Ọ ihe ndụkọ. Si eme ụmụ amaghịzi na aghọtaghịzi m ka o si ebi ndụ. Ụdị ọrụ ọ na-alụ ya na ụdị ndị ajọ mmadụ ya na ya na-eji. Nna ya gị ka ịzọpụta nne. Nna ọ na-apụ n'ụlọ ụtụ ezigbo abalị.
ọrụ ọ na-alụ bụ ọrụ ịtọrọ mmadụ na igbu mmadụ. Chineke ọ dị njọ. Achọrọ m ihe ga-eme nne m ndị uwe ojii akpụrụ ya. Achọrọ m ihe ga-akata akwa ya. Achọrọ m ihe ga-eme ọnọkata nwebe okwu. Ụdị ọrụ ọ na-alụ Chineke ọ dịrọ mma. Achọrọ m ka ime ya ka obi ya gbanwee, ka ọ gbanwee na ụdị ọrụ ọ na-alụ, ka o sepụ aka n'ịtọrọ ya na igbu mmadụ, ya na ịlụkọ ọrụ ya na ndị ajọ mmadụ. Chineke, achọrọ m ka ime ka o wepụ obi ya, ọ bụrụ onye gbanwere agbanwe n'aha Jizọs. Amen. Amen. Adamina, biko gbaghalụ m. Onye ọbụla mme biko gbaghalụ m. Ajọ ọrụ ahụ m na-alụ, ajọ anya ahụ m na-azụ ma akwụsị ya. Ma mmezi ya ọzọ. Nne, kwesịrị ka ịkwụsị, ọ dịrọ mma. Ịtọ mmadụ ya na igbu mmadụ. Ụbọchị a anụrụ m ihe gị na Titi Doko nọ na-abụ. Nwa ọtọta bịa ka ọ resị gị. Nwa nwoke mmadụ. Kedafia, Chika dibịa. Nne, ọ dị mma, ọ bụ na ọmụ aka atọrọ ọ ga-adị gị obi mma. Ego ga-adị gị n'obi. Ọ dịrọ mma, ụdị ọrụ a ọ dị njọ. Ịtọrọ na igbu mmadụ ọ dịrọ mma. Na-echegharị ma mmezi ya ọzọ. Ma agba alụkwa idoko. Ma mkpuchi nzi. Let's go. In Jesus' name. Oh, wow. Anyị enwe obi aṅụrị. Kama ihe nzuzo dị n'ime. Aṅụrị m na nne m bidoro ịgbanwe. Ọkwa. Ya ka anyị baa n'ime. Kwetekwara n'ihe. Ya egotere m. Idoko. Otu ihe si kwụrụ agbaghalụgo m gị. Ekele niile na-aga n'ebe nwa m nwaanyị. Mana Mr. Idoko, ị kwesịrị ka ị kwụsị ụdị ọrụ anyị na-alụ. Ịgbanwee ka nne m si wee gbanwee. Nne, ana m akwe nkwa bido tata na m ga-agbanwe. Nne, daalụ. Dad, I want you to tell us a story. Story on what? A story about grandma. Yes. Huh? Yeah. That's very good. It's so interesting. I know that something has that made you people to ask me this question. I will tell you the story now. It's a true life story concerning me and my mom. And my mother, she's so nice to me. She loved me so much. She always liked to call me Nadim. Nadim, you know. My granddad is a strong man, Eze Ugube. So when she was married, Eze took care of her very well. But at a point, as we were living, growing, I came to understand that something was happening between me and my mom. Chika! Chika! Papa. Yeah, okay. Number! Susanna. Susanna, you want me to Susanna? Daddy, want me to? Nwa gị. Nwa gị. Kedu ebe nwa m eje?
kemgbe na ana Igbo anyị a nwaanyị ji nwere nwa rapụzie nna bịa Suzana achọrọ m nsogbu gị ike ya dụrụ n'ụtụtụ Lambert, asịrị m gị kedu ebe ịkpọ nwa m nwoke eje? Nwa gị nwoke? Ka ọ dị ala nwaanyị a na-ayị ka chefu na ịbịala. Lambert! Ya nwekwana ife na nwa m o! Daalụ. Ya nwekwana ife na nwa m, Lambert! Lambert! Chika dibịa nwa m. O nwere ife kpatara nji si ka m kpọrọ gị pụta ebe a. Maka ịma na nne gị na-agba mgba na nwaanyị akpọrọ pụta mana akpọrọ gị pụta. Ọkwa ifuru m nne gị nwaanyị ahụ abụrụ ya abụrụ ezuọ mmadụ. Akparamagwa ya niile bụ etu ọ ga-emebi ihe ọ ga-ana n'iyi. O nwere oge m kpọpụrụ gị ka ị jee ebe a ga-ji nwayọọ ka ịmụta ife ka a zụọ gị ka ị nwee olileanya n'ndụ gị. O jee ebe ha gara kpọrọ gị nata maka gịnịzini? Maka ọ ma na ịnọdụ ebe ahụ na ị ga-abụ mmadụ nke ọzọ dị ka ibe ya. Ọkwa ifere Emmanuel abụrụ m ya bụ diọkpara m. Ọ mụtara Emmanuel be nna ya tupu m nụrụ ya mana ọ kpọrọ ya bata na be m jee na-edobe arụ na ya bụ diọkpara ka ọ nọdụ ike n'isi were si na ọ ga-eme. Ọmụnwa ọbala m dị gị n'arụ ya kpatara oge ụfọdụ nne gị anya otu ana m afụta onwe m. Ekwena ka a nwakwana anwasịrị na-eso ifuru okwu ya isoro ifuru okwu ya eme onwe gị n'iyi ime abụ uru ọ nagoro mana ihe dịkwa na ya bụ n'oge ụfọdụ ọ na-abụ dị ime ahụ a na-agha ya ihe jeri mere na nna ya ndị ya nwere ego ndị ewe ya nwere ego ndị be unu nwee ego ndị ọgọ nwee ego megbuo onwe m. Ihe m ji agwa gị nna gị ka dị ndụ iwere okwu niile a ngwa bee lụta na ụmụ kịrịkịrị ụmụazị na-agba ụmụnne gị ndị ọfụ a na-edofe anya ọfụma. Eso na ifuru okwu nne gị Mpanugo m ikwu m ga-eme ka isi. Ọkwa nọ nwa m. Lambert! Efula lụ matụla ọba. Nye m ego nri ka m jee gote ife m esi. Ị chọrọ ego ya ejisi? Achọrọ m ego m ejisi nri. Lambert! Efula lụ matụla ọba. Nye m ego m ejisi nri. Mma na narụgo ihe mere n'obodo m rọpụ ego dịrị ka m gwakwa gị eziokwu. I don't have any money. Onwe mgbe ihe enwe. Kedu mgbe ihe enwe ego? Ọwụrụ nọ idolu ka ife dome ihe dome ibi esisie idebe afọ na-enowa ịnọrọ ka afọ ịba idebe afọ na-enowa ya na-egbu gị adọrọ m afọ ma bụrụ ogbe bụrụ amụsụ ọ dị mma ma na-erigodu nke m nri. Ọ bụrụ na ị nyere m ego nri mba anụ ụlọ na-ebukọ m ngwongwo m na nna m nwere ego amakwadụ m ife nji anụ ọfịa dị ka anyị wee na-eme. Ekwana m ekpele efu na-asị ka iwe m ga-eme ka isi ebe a si na be m pụọ ka m chọọ nwatakịrị ya na-enelu m anya nwa ya ene m nka nwata ya ene m nka ịwa onye ya eneghị nka o chekwe m na biko n'onwe eje na taa ọfue oluko ode jenụta esusuru ịnọrọ ka ọ dị ọdọlụ dọrati ọdọlụnụ dọlụ enye niile eliwo afọ ije na gwa mbọ ka ụmụ nwoke ibe na nka ka mma agbaba mbọ ọ na-asụ gị ọsụkọsụsụ na gị ichere ma anwụ mmanwụ. Lambert, oyibo oge ị ga-eji n'ụwa ya
ebe nwunye ga anago ka alụtaziere gị nwaanyị ọzọ achọtago m onye ga ọ bata ahụ ajọ ogo oyi nsogbu gịrịgịrịgịrịgịrị akwụsị Narka nkọrọ gị ọkwa oge ụfọdụ nke si anabata otu a na-elota na ga-ekure ma obi amụma nwoke na ife megidekwa bata ruo ọfụ ha ihe akara aṅụkọtara ma kaikai aṅụta anya na kaikai ka anyị na-achọzi igbu onwe ego kwụsịkwa ka kaikai ahụ kaikai ị ga-egbukwa onwe ego nke ego ngota nwuru nna onye ebe na-ese ekwu na kaikai isi anakwa adị ya mma aṅụkwana kaikai kwụsịzie kaikai ya onye anyị na-ekwu onye be anyị onye be anyị ihe alụmọna be anyị ka anyị jebe kịta ozugbo nsogbu adị ọ ga-abata fụrụ onye ya bụ nnabata otu a onye baro Aunty ndewo nwanne m oke biko ana m aga ihe Arụmara Junction ego ole ti anyị na-anakwa bụ 15 biko nwanne m nwoke nara m 1000 o biko Aunty na-ele ya anya ọdịjọ na mmadụ biko mere m ya nsogbu adị thank you. Aunty ndewo nwanne m ya ọrụ ọgụ a bụ ihe bunatara m ihe na baro mbosa m ọmụnwa Igbo onye ihe Arụmara anụ na abụ m ezigbo nwa onye ihe Arụmara eto m ebe a ka m nọ mụọ m ebe a ka m nọkwa wee too so anyị ga na-agba mbọ ịnọ nkịtị ọ dịlọ mma azụ nwoke bụ ikwesịrị na-agba mbọ na-enwetakwa abịakwa na nna m adịlozi obele ego m na-enweta ka m si enyere ụmụnne m aka na-ewetakwa ego anyị ji elu nri na baị onyanwa Chukwu ya gozi gị ise ngwanụ ego ole ka eji werechara m akpọ Aunty a na-abụkwara Igbo weta akwa bido ebe a ruo n'ukwu osisi ahụ ọya nye m 10,000 ka ndị were ọrụ gị nna m amakwana m na atara ịkwana mana ihe m ga-enye gị bụ 8,000 biko biko bara m 8,000 ọka ọma ana inekwa anya na o bukwara ibu ọkwa bido ebe a ruo n'ukwu osisi aya nsogbu adịla ngwa ka anyị nye gị ego nke m ga-enye gị ịrụchazie bịawa agba nsogbu adịla mmechizi m ga-eme ka ị malụ m ga-emezi ka ị malụ ọya ka ọ dị kedu Chika ọ jebe ọlụ mana ọ batagodo abata ịmalụ mma ya nletabanụ agbara m ugwu na ịkụ mgbata taa agbagide ewu ugwu ifule mma togodi m na ana m agba mbọ ego a ka m lụta taa na-agụ ya amapịa ya ọnụ kịta mma amapịa ya ọnụ kịta Chika dibe Chika dibe nne izulu ego ezu mma ịbịakwa ịma na m abụla onye oshi mama ngwe nwekwa ihe mmadụ ịmapụ nke afọ adị m ezu oshi ana m agba mbọ ego a ka m na-agbata na mgbo so mma na-enwe aṅụrị na-enwere ụwa gị sa aṅụrị Chika dibịa nwa m ya nke a bụ nke akwụ ịta aka were nke a chọọ ife ị ga-eji idekọ ịma na ime esi idekọ ya ka anyị lie n'abalị a ọgwanụ nna ahụ Chukwu ya na-agọzi ọpụpụ niile na mbata Chukwu ya na-agọzi
Kebu ụmụnne m ndị ọzọ na kebu ụmụnne m ụmụ nwaanyị kebe fa nọ n'ime o fa nọ n'ime aka ndị ha nche niile si bịa ka ịgba anyị ka dibịa na ife ka ịnụ tata nekwanụ m anya o onye na-achụ gị nwanne nne gị onye bụ ema gari ha ema gari ha hey ema chalo ime wale iwo ọrụ ka obere si ekpọchasịgo inwe ezi ọgwụ n'ebe m nọ iri na-etigbo nwanne gị nwaanyị na-abịa nkwa na-abịa ịra Emmanuel, oh, Emmanuel, maka na di mi ga ọrụ ya, ị ga-eri isi niile a. Ma ọ mere batele m, ọnụ ta na agwa ya. Ta ko ta ji jamba. A ga-ete iko bụ na bata anyị. Tata gọrọ m. Tupu anya. Nai. Ịma kwa na Emmanuel dere ebe a ka tiri nwanne ya nwaanyị. Ya ihe tinta tiri drum. Onye? I'm going to know you. Not that I know that you go on your gym and you have been Emmanuel, I know ya, but I'm a neighbor. Wait 1 year. Put out Roya, or but I've been a back. You can hear. But often none know ya. A senior that can on you. Put out there. Never neighbor. Emmanuel, Emmanuel, oh, put out there. I didn't find now. Keep it. Kita pemikirkan kan? Semua. Pemikir. Makanya apa nak orang yang apa? Apa ni nak kucing sokan? Apa bang dia? Oh jangan tu. Emmanuel kene sini. Ni dah gua aja mana? Apa ni? Emmanuel kene sini. Lupa. Semua tu. Ai. No. Kemana kau? Mama. Hey. Napa nanti ada kum? Mama Otegokwa. Mama. Mama ọkwụ na. Daalụ ma. Daalụ. Mma ya kwadosigo. Anyị ga-eme ọfịs. Maka ebe m na-arụ ha ga na-eji. Nye gị na-eme ọsịsọ o. Si na-eme n'ọsịsọ maka time. Na-eme ọsịsọ. Naanị gị o. Ahora total manya. Dịka na isi nọ n'ụlọ olile na ọnwụ ka ị na-anụ. Ana m arụ na ebe a na-akpọ First Choice Hotel. Ebe a ka m jisikwa ike. Emmanuel. Mama. Ịfụkwa ijisi ike gbabakwa mbọ. Na-enekwa nwanne ya anya. Mama n'ikike mụrụ anyị. Mama ịma. Ka anyị na-eje maka time. Ka anyị na-eje. Rapụkwanụ mama bịa ka ejere maka time mama ngwa nke ọ dị nna biko ana m ayọ gị biko sị ka ị gbaghara Emmanuel ama m na ihe o mere wutere gị mana Emmanuel amara ihe ọ na-eme maka na ọ mara ihe ọ na-eme ọ ga-abịa be gị nọrọ ebe gị wee tie mmadụ Emmanuel ama ihe ọ na-eme Emmanuel ọ ka bụ ụmụaka amụrụ ya taa o wee chụgide obere nwa chụbata na be m n'ezinụlọ m uche atụrụ ya bido na-eti ya ekene echi ya na manụ ya maka na ọ bụrụ na ọ nọ ya mbọsị ahụ ebe m ya kịrịkịrị ya ekene echi ya uche atụrụ ya na dimkpa niile a Chukwu goziri ọnwụ ya m na maka na ọ bụrụ nnọ ya eji m aka
gbajie ya ụzọ abụọ ọ ma na ọ na-abịa nwoke ka ọ bata esibe ebe onye ịma gịnị ịma ahụ gbukwe ya ebe a ịma mgbụsị ọzọ bịa ịrago bịa ọzọ ya bịa ọzọ ịma asị gị bịa ọzọ ka ịma ihe ọkụ bịa ọzọ ka ịmara ihe ọkụ ji ntị oke eme ọkwa na be m bịa ebe ụjọ na-atọ gị nna biko o iwe ga-adịrị akụkọ m onwe ihe m ga-eme ihe mere eme emego onwezi ihe m ga-eme mana ịma bịa ọzọ ka m tinyere gị ụkwụ bịa Chika ana m ijere obodo ka ife gị meze Emmanuel agara m gaa fụ nwanne nna m nwanne nna ke nke ọ maazị Ibe ka ife mezi eje m ka m yọọ ya maka ihe ọsọ ime na biya maka na kemgbe ụbọchị ahụ ọ nọ na-akpọ m n'ekwentị obi niile wụ ya iwe nọ maka gịnị ezekwanụ ndị elisi ji rịọrọ m ya biko ekwentị ka m gwa gị ifu nwoke a ọ nwanne nna ya ka ọ bụrụ nke m ka ego n'ife ọgwanụ akwa ifuru site tata ka ị bụrụ nwanne m abụrụ nwanne gị nọ nke ka m nọ nke m chụba m ka m chụbazie gị ịfụ m ji ọrụ gị ka m ji ọrụ nke m ke nọsens bụ ife a Emmanuel ọkwanụ ka ọ dị mma ka m na-eme nwoke m n'ọrụ onwe gị n'ọrụ onwe gị nwanne m Chika ma echigolo m gị sensa efifie nke bata na aghọtara m etu gị na ọrụ si gaa tata arụkwaghị na mma kemgbe efifie m na-echere gị na o nwere ife m chọrọ ka m na gị kwuo gị na m chọrọ ka anyị kwuo na ntị m oyere oye ọnwụ ọnụ nwetara na be anyị na ọrụ nkụzi imeniri ya oke obi aṅụrụ dị m obi aṅụrụ dị m ọ dịrị ka ọ dị m otegoro m na-achọ otegoro so fere kpọọ m sị m na mbido ọkụ echi ụtụtụ echi immediately ozugbo n'ọkụ adịkwa ha n'ọkụ ifugoro ya ịma ụmụ ọrụ ndị oyibo a ka a na-enye gị ya bụ akwụkwọ ibido immediately ya kemgbe ihe ejekunu ha ọtụtụ echi mma ama awa isi ọtụtụ echi nka isi ọtụtụ echi m na-ama awa ịka gwara m n'oge m were ego oge m na-abata ịma na enwere m ekwentị nsogbu adịrọ n'isi ụtụtụ tupu mmesị anyị na-eme mgbapụ ka m jee chee ebe m ga-eweta ego nye gị iji gbara ụgbọala nsogbu adịrọ obi dị mma obi ịma na-eme ya bụ ife na-apụta ihe o yirikwa gị aka na ịma daalụ daalụ Chukwu gọzie ya ya bụ ọrụ nweta obi ụtọ juru m afọ. Ị ga-abịa ka ị ga-abịa ihe. Obi ụtọ juru m afọ. Emmanuel, achọrọ m ịmụ ife mee iji wee rapụbe Chika wee nata n'obodo a. Mama Chika nwere nsogbu ebe mba. Gịnị na-ese? Mama Chika sọchọ ịnụ nwaanyị. Ọ bụrụ sọ na ọ chọ ịnụ nwaanyị. Betu ya Anambra. Gịnị? Anambra ma ọ mee. Anụsọrọ m iti. Na ọ chọ ime gịnị? Chika sọchọ ịnụ ya Anambra. Anambra? Ya Chika rapụrụ obodo ala. Nnukwute obodo Nsụka. Ọfụrụ nwaanyị ma mma. O wee lelịpụ Anambra ije nụ nwaanyị. Ọ bụrụ na the girl si Anambra. Ọkwa ịfụ ọkụ dị gị n'anya. Ha. Ọma mme. Nsogbu dị o. Nsogbu adịrọ. Nsogbu dị. Ọ nwere nsogbu dị cha maka na Chika anyị anụrụ onye Anambra. Mma agwa na ọmụnwa bulie ya ọnwa ite naanị n'afọ nke ma wee mụọ anya na nwa m akalịa mbụ ahụ. Nke anyị emere sọsọ ma anwụrụ anwụ. Ọma mme. Enwe m ekitekwa ọ bụrụ sọ maka Chika ka m kwabata. Ọnwa ọnụ nweta na gburugburu obodo anyị ya ọnụ nkụzi. Ego afọ gbakọtara well. Ọnụ nkụzi? Ọ gbakọtara. N'obodo anyị? N'obodo anyị anụ. Nna ekele dịrị Chukwu. Ana m enwekwala ihe obi aṅụli o. Mana nke nna godo ugwu
na-esi na Chika chọrọ ịnụ nwaanyị onye Anambra. Nke mbụ na Chika amụrụ n'ọmụtụ ya. Ọ maka amụrụ m ebe a. Nna m, nke a enyela ya nsogbu. Ọ gị bụ diọkpala m. Ife mma bụ na ọ gị bụ diọkpala m. Ekwusie n'ọgwụ. Nke ọ na-ekwu bụ ka ọ na-ekwu eli. Kpọọ ya gwa ya. Mma ọmụnwa ịmazi nne ya. Mma akpọnye ya nụ. Mma agwa Chika na ọmụnwa bulie ọnwa ite naanị n'afọ a wee mụọ anya. Na nwa m akalịa m bụ aghụghọ. Chika ya akalịrọ m. Rapụ okwu. Mma akpụ ya. Ịmazi ife m na-emenwu. Mama, Anthony, keki ma. Enwekwa m ife m sị ka mụ na gị na Anthony nwanne m ebe a kpakọrịa. Ọ dịkwa na mma. Ọ dị na mma nnọọ. N'ịma na ile anya na abụrụzi m obere nwa, maka na ndị be anyị sị na nwata toluo ife ji nwoke eme ọ chọrọ nwaanyị. Asị ka m mee ka ụnụ mara na ana m akwado ịlụ nwaanyị. Ife ọma nụ. Nwa amam onye ebe. Onye Anambra steeti. Nwanne onye Anambra kwa. Anthony Vanian. Igbo amakakwa o. Isi na Anambra. Mana ihe ejegoro ga na Emmanuel kpaa ihe ọ bụla ụkpa ejazi ya gwa anyị anya na-eke n'ikpe ọ bụrụ anyị na-eke nwaanyị adịghị ihe ọ bụla ọ gwasịrị ga-ejazi ya anyị amarịsị ya ikwu. Mana chere ọ bụ iwu na ife ọbụla m chọrọ ime n'ụlọ a na m ga-ebu ụzọ mee ka Emmanuel mara tupu mmebi ya. Maka gịnị zikwa m? Ọ tọrọ gị onye isi ka ọ bụ ihe eme ka ọ malụ. Mana nne eweniwe Anthony ala ife unu na-ekwu na amasịrị m. Unu echefuo na mụnwa bụ diọkpara n'ezi a. Achọkwa m ajụa aza ajụa achọrọ nyachacha. Ije gwa Emmanuel ife ọ gwazialị ịbịa gwa anyị ebido ebe a. Kedu ife mgbakasị arụ dị n'ime? Anthony ngwanụ nsogbu adọrọ na ya ebe ọ na ụlọ si na m ga-eje ịfụ Emmanuel m ga-eje ka mụ na ya fụ. Unu pasịa kpanụ nwoke na nwoke unu pasịzịa unu ebunatala anyị nwaanyị okwu anyị amalụzi ebe anyị ebido okwu. Nsogbu adọrọ m ga-eje ịfụ ya. Emmanuel nwanne m okwu na ife nsị ka m bịa ka mụ na gị kparịa. Oge m batara ụnyaahụ ka m kpọrọ nne anyị na nwanne nwoke bụ Anthony gosifa na mụnwa na-akwado ịlụ nwaanyị. Mana enwere ife fasị na m ga-eburiri ụzọ bịa gwa gị. Ọ ya ka m sị ka m bịa mee ka ị mara. Chika, aghọtara m ka isi eme ife. Ilekwa n'ezinụlọ o nwere ka esi mee, o nwere ka esi hazigasị ife na ezinụlọ. Mma anyị na Anthony gwara sị ihe ejerije gwa m ọ bụrụ ya bụ nwata nwaanyị ka ebe o si ka afọ ya. Okporo onye ọzọ a na-ekwu okwu ya na-abụrụ Chizọbọyị nwa ka Anambra. Esi na Anambra. Chika ka ezigbo ihe nwa na-agụ okwu osi ebe a pụọ osi ebe a bịara osi ebe a pụọ. Ugbo one ka mmanya na-akpọgo n'ezi efu nwata nwaanyị a ọ ma mbata n'ebe anyị nụnụ ana ebe mmanya kwụ ka m nwa nkwụ ka ebe ife ọsef ka ife mere nsọkaba anyị a ka ebe ofu nwa agbọghọ ịma nụnụ si gwakwa onwe gị ugwu. Nwanne nwoke o nwere ihe ụnụ na-agwatara ọnụ ihe a na-ekwu okwu ya.
nwatakịrị nwaanyị a na-ekwukwu n'okwu ya nwaanyị izizi m maalụ na ndụ m enwere nwaanyị ọzọ ntọgide ha otu ịhụ m ha ya enwe nwaanyị ọzọ ma na-abụrụ ya nwa gbasara nwa Anambra Chika ihe eje ka ị chọọ nwaanyị ọzọ nwa Anambra ọma mgbaba anyị kịta azụwa ka o dolu m n'anya na ife a bụ nkata ụnụ ụkpalụ unu akpasugo nnọọ ya bụ nkata mana unu ezigo m ya mana nsogbu adọrọ so ofu ife dọrọ m ya bụ na aka bụkwa dị ọkpara enwere m ikikere ikwukwe ihe m ga-eme na be nna m Chika ka ife bụ problem gị ka ife bụ nsogbu gị nwata nwa Anambra ọma mgbaba anyị simple ọ na-akọ nsogbu adọrọ nwa awụ Chika ama m ife m ga-eme kwụrụkwa ma ọ bụrụ na m alụọ nwa mụnwa kụọ gị ngwa lezi anya gị hụ Chika ipeka were anya gị na-abụ ije anya gị na-abụ Uncle. Ndewo. Eki mere. Ọkwa be gị ka m sị ka m rute ma gawa m aga. Mba nna anyị esogbuna ka m gwa gị ihe m chọrọ ịgwa gị maka ana m agbataga na mgbada eke ka m gawa were ihe. Udo dị nna anyị. Nna anyị enwekwara ihe na-eme na be anyị. Ọkwa banyere nne m na nwanne m nwoke. Ihe ọ bụkwa na anyị abatara m wee kpọọ nne m na nwanne m nwoke ka m mee ka ha mara na ana m akwado ịlụ nwaanyị mana ihe wezuru m iwe bụ na nne m jụrụ ajụ sị na nwa m chọrọ ịlụ na mama akpọbata ya be anyị ma nwanne m nwoke fa abụọ jụrụ na nwa m chọrọ ịlụ na mama akpọbata ya be anyị. Di anyị nwa m nna nwaanyị a ị hụrụ ya n'anya? Ahụrụ m ya n'anya nke ukwuu. A sị na ife menụ na maka ihi na nwaanyị m chọrọ ịlụ na ọ bụ onye Anambra maka ihi ya na mama nnabata ya n'ụlọ. Nwaanyị m na-agwa gị ihe a bụ nwaanyị izizi m matara na ndụ m kemgbe m barapụta ụwa ruo otu ị hụrụ m so ya nwa bụ nwaanyị mụ na ya nwebere mmekọ nwoke na nwaanyị na ya fụrụ m ya n'anya n'ụwa kịta n'iru Chukwu na iru mmadụ. M ga-ekwe gị maka na ịbụ ezigbo mmadụ eziokwu ka ikwu mana ị ga-eme ya mana chee ka m gwa gị ọkpụ ịhụrụ nwaanyị ahụ ịlụchala etinye jara nne gị nwanne gị ịma na Antonio nwere ihe a ga-eme mgbe ọbụla ị kwadere kpọọ m akwụ m gị n'azụ akwụ m chin m ga-eso gị anya jee lụta nwaanyị ahụ nne gị agaghị akwụsị gị nwanne gị nwoke agaghị akwụsị onye bụ ịma esibe eje ebe onye a na-ekwu okwu ịma gbakpọ ọkụ mere aghọta m na-agwa gị mgbe ọ bụla ị chọrọ ya kpọọ m ga-eso anyị ga-alụ ya n'ihe m kwuru atụkwana ụjọ kpee ike kwụrụ ka nwoke ka nna gị ịmakwa nna gị bụ agụ na-amụta agụ emekwere ka nwaanyị anya m ekwu ịkwa mụ so na-eme ka onye isi ike ọsọ ọbụla ịkwadebere kpọọ ma ya yakwa m gị n'azụ ka mgbago m ebe ike ngwanụ jisi ike nna anyị nsogbu adịrọ ka ọ dị nwanne na nwanne onye ka nna anụ onu nna ahụ kedu ọ dị mma na egotekwele m gị achịcha ndị ka anyị na-abịa anọ ike nna daalụ onye ka gị na anyị nne ya awụ Chizọba nwunye nwunye ọ nke Anambra nwa Chika dibịa ya na imesi ọ rịcha obi m nne ka ekwe ife ọ ya ife niile ọkụ ịnụrịa ya imesi nwa nwa gịnị ka ị ga-alụba na ụna na amụsụ a isi na mba emeli arụ a na-apụghị onye ka ị na-agwa okwu ngwa sịba na-apụ ọsọ sịba na-apụ wala amụsụ a sịba na-apụ sịba na-apụ ọsọ
Chika dibia na ozugbo nugo eji atọ na gị ebe a wụ bekit ọsọgodi gị nọ ugbu arụ afọ na-adị adị nsogbu adịrị nwunye m eji atọ na gị ọ na-be gị ka ibe mbe mbụ be gị ọkwenụ ya mkpu eji atọ na gị ndị a na-ebe azụ iko nwere gị nne gị chụpụrụ gị maka nye gị nwa ya Anambra nwaanyị ahụ isi adịrị ya mma afọ tọrọ nwaanyị ahụ mmiri mana nsogbu adịrị Oriakụ m bịa o mama gị o ji atọrọ ya o wesịrị pụọ ka ezi ihe na-akwa n'imesighịkwa kekwanị ya bute ebe a onye bịa ebe a ka ọ maazị ala ihe ka afọ ji nna nwunye m nzukọ n'ogo nwere ikpege n'oyi ọ na-abịa gị ka elu ọ ife a ka a na-akpọ ndị nwunye nwa nnegodu mgbuli imi nnegodu fa Emmanuel Mommy. ama m ife ya eme na antọ nwa m Mama, ọ kwa ịtọ ka ị kwesịrị odogwu ka ịbụ ịchọta ka ị na odogwu ka ịbụ Mama Anto ife mụgodu ugbo odogwu ma wee jee nụbatalụ m ọbọgwụ na fast n'obodo anyị nọ iwe na-alụ mụ na isi wee kpọta onye nke onye zidu ka m bụ ọ mụ lechabanụ ịfọrọ na mfụrụ ụzọ ọrụ odogwu ka ịbụ ifuru ụzọ unu na-abụ ụzọ mmadụ chee ka m kwuru unu na-abụ ụchanụ ntị unu ka unu na ife nchọ ikwu Okay, mama. Ifulu Chika dibia na nwunye ya achọrọ m iji anya achọrọ m iji ntị wee nụ na unu na-abụ nwere mmekọ ọbụla unu na nwaanyị a achọrọ m mmekọ nwaanyị Anambra achọrọ m mmekọ unu na ya na-abụ unu na ife na-ekwu unu fịa ka o si ezi abịa wee nụ na ọsọ tinye isi n'ụzọ nke ọzọ ọ bụrụ na nke a ka o si abịa ọsọ n'ụzọ nke ọzọ achọrọ m ife ya ejikwa unu na-abụ unu na-anụ nne na-egotu m anya nne ọ na m eluru ife eji nwaanyị eme onye bụ nwamba nsị anụmasị na anyị anụbata ya n'ezi a na ọ fụsịrị ndị di anyị bịa n'obodo anyị n'ụlọ nwaanyị ya nwasị na ya eje ebe dị ya mma Anambra mama ọ bata n'ezi a ndo lie ya mama ọ bata nse ya niile achọrọ m ka ị mara na onye ị mụrụ bụ nwaanyị zuru ezu echena ka ọ bata ịsalụrụ anya sanye dọnya lili ịsalụrụ anya ọ dị ka ọnya nwa ka ọ na ọ bụrụ ya dọnya lili nọsịzi anya ekpebe ikpe kịmana ọ dị ka ọ gị nwa ka m yiri na ọ bụrụ nne afro m ụzọ adọrọ m efulu ụzọ nne m ihe ọbụla ga-eme gị obiọma ka anyị ga-eme ọ na-enye m obi aṅụrị unu furu anya dọọnịa nseli dọkanịa si bịazi akpa si kpọzie m ikpe ka anyị kpebe unu na-anụ onye Anambra nye ka ọ chịrị ụkwụ ya n'aka na Mọmị gebere ntị nke na-aka egbu m bụ na Chika na-esi kpalie m ụjọ adịrazi ya n'anya mmekwu ọsọ mụ na-eje dọta nwaanyị Anambra mama rapụ okwu ịma na mụnwa na onwe m nwa ga-adọrọ mma mụnwa na onwe m bụ Anthony adọrọ mma onye ọnwa
Mwe ko si me mu ado. Onwe ko si me do be bam bam bam. Ma be bam bam bam. No iwo dogo. Dogo wala ka. Iwo dogo. Now, Mendewo. Take him. Aru amachasi ayi. No. Newo kwa commence ka mbuteli yo. Ozo make ga digo bi mma. Zibe munte na ko mo ko zibe pepemen. Asin ka make molo na niye ma amugo. Niye mo motara ma agada ganwa. Oh Jesus Christ come. Omo le fa na dra mo am. Mashenka ngai na nya ma amugo. Kadele mezia. Ya ka ntibe mbuko ka mmani be nu maraba. Ife mbata no oburu na ndị ataka ngwa gị ka imegasị ụmụ omenala ndị a na-eme ka ndị agbata obi nwee ike malụ na anyị enwego nwa ọhụrụ n'ezi a. Nne aka nwa anwa wee metụ m ọzọ etielu ngị mmụọ kịta itinye n'anya aka nwa anwa wee kpam na-arụ ọzọ ife m na-eme ihe kwetara na ọmụmụ nne nwa gị ka a na-ekwu okwu ya o. Uncle, this is how it happened. Is that so? Of that goes to the man. Ojatana again, don't be afraid. You should not be afraid. You see that thing? My wife will shout it now. Unye mugeti ya ojatana again. Wait. You see, you know, I travel a lot. I went to a place called Isekenesi. Once a child is being delivered like this, the way they sing it, join me and singing it. Are you getting it? Yes. Yeah, I na gwa ni. Ana asị. Ejere m ile anya m na bụrụ m chakam cham. Ejere m ile anya m chakam cham. Ejere m ile anya m chakam. Ana m ama agwa m n'ikpere ụkwụ m chakam. Ana m ama afọ m n'ikpere aka m chakam. Butara Ana m ama afọ m n'ikpere ụkwụ m chakam. Ana m ama afọ m n'ikpere aka m chakam. Ana m ajọọla m n'atụtụ ihe m. Ana m ajọọla m n'atụtụ ihe m. Ana m ajọọla m n'atụtụ ihe m.
Ọmalịcha nwunye nwa m asa ịdị ọdụ ka onye m nwa ịbụkwa oke isi amụ kasị Mama Chacha, ana m enete ya ịma ihe nwa gị mere. Ị na odogwu ka ị bụ ị na-enetekwu anya Asụrụ m na ị na-enete m anya mana ego m ka a na-ekwu mba ọ chara acha kedu ife dị ihe ọ na-abịa ibi ebe a n'otu obele bekete ise m na-efu ọmụgwọ nga m ihe nechicha m ị ka na-ekwe na m dị ka nwa agbọghọ gee m ntị ọ na-adị ebe gị mụrụ nwa ọfụ mana nene ọnụ chala ọnụ enwefe m ọnụ nnukwu obele isi n'ebe a jee na nke Chika dibịa esizie na nke Chika bịa na nke mama gekwa nke bụ Chika jee na nke Chika deme gịnị mama ebe ị nọ na anadị m enete gị anya ọfụma nwa m ị na-enetekwa m anya enete gị anya ego agbolo ego eji mama ọbara unu na-eje na nke Chika akụ Chika dịka mmadụ akwa mmadụ ka akwa nkịta mana Chika ka bụkwa nwa m ọkwalego na-eli ime njọ na gị na njọ seje ndewo nke na-amala arụ lilili ka ịfọ gịnị mee tụba n'unu ka dị nke ị na-emela arụ otu a nwa ọkwụlu ọkwa maka nwa nwaanyị nne nwa nwaanyị nwụrụ ọrụ pụgo anyị iflọnwụ nke a bụ mbido ọnwa edo na-efe efu nke a bụ mbido si m ya akụkụ pụọ biko si m iru pụọ Dada, Meg. I don't need to go behind. Any more? Then number your full leg can be on no worry. You will have to bomb me. In that attack, you don't live more. But if you could see them, if you have one in mind, I come and never have one in mind. Ma ka e mere m oge ka eme nwanne m nwoke na-akwara akwa chelụkwa ajụjụ ka ị bịa ịjụ m nya ajụjụ ka ị na sebapụ ọsọ nya ala n'elu ka ọ dị ịbịa ịjụ m ajụjụ ka m nwetakwa isi ya ebe a Chika nke ịmara ụzọ wee bịa na be m ọ dịkwa mma mana eburu onye na-agakarị na-abịakarị ebe ọ bụla ọ dịkwa mma na ezigbo nsogbu na nsogbu ọ gịnị mere mmadụ ọnwụ nke maka nwanne gị nwaanyị mama gị na gịnị mere ya agbatara m ka m bịa gwa nne m maka ọnwụ nwa nwaanyị bụ Mmesoma. Oge m ruru ebe a wee gwacha nne m elecha m anya were asụ bụọ m n'iru. Nwanne nwaanyị wee were asụ bụọ gị n'iru
Ni na gwa na nwa ai. Keke mo mi wa brother na obro maso. Kama na bụ si maso we mepe ọnụ si m ka bụ mbido ọnwụ na be m. Na gbagodi m wee ga-agwa m n'otu okwu a. Nwanne nwaanyị a ọnụ ya ga-egbu ya. Ọnụ ya ga-egbu ya. Ọ takosi tọtọtọtọtọtọ ofu ụbọchị ya were ọnụ ya pụta ihe ga-egbu ya. Ma ihe mere n'obodo abịa. Wetu obi. Ewere iwe webigara oke. Ma chetakwa na nne gị ka ọ bụ nne mụrụ gị n'afọ, o buru gị ọnwa ite n'ime afọ gị. Hapụ ya. Mana e nwere akụkọ nchọ ka nkọrọ gị. Akwefuru nne unu ahụ. Enwe ka o si wee bịa ụwa nke ya. Mgbe nna anyị mụrụ anyị dịpa nwoke ka a mụrụ anyị. Onwe ha nwaanyị. Nweghị nwaanyị ga-agasị ya n'ọnwa dị ya. Ihe o mere bụ o jekwuru arụsị anọ na be ya na-akpọ idei. Wee si idei na ọ bụrụ na ị ga-enye nwa na m ga-akwakwa bịa kene gị. Agarị m amụtazie nne gị. Mụ amazi ma ọ mmụọ idei ahụ onye nọ n'ime ochie akpa onye mgbughachi. Kama na arụ m ga-atụnyere gị. Asị nna gị ochie bụ na anyị ga-eje n'ihu arụsị a na-akpọ idei. Iru ebe a ga-agwa ya ihe niile yi bido obi kọwarị ya bụ mba gị. Ọ ga-anụ ya. Ihe mkpa ụkwa ị ga-ekwekwa ka anyị jee. Ị ga-eje ma ga-ebulie Baịbụl dịka onye ara afọ ọhụrụ. Ị ga-eje. Aga m eje. Kịta ka ị kwuru okwu. Ya ụlọ ya bụ ihe ga-egbo mkpa niile a. Oge egbo mkpa. Ụbọchị ịchọ ka anyị jee, kemgbe anyị ga-eje. Ọgụ a ka ọ dị n'aka. Ọgụ. Ka eje unu kịta. Enwe ya na-egbu. Ka eje kịta. Ka eje ugbu a. Ngwa nsogbu adịghị. Negoro m anya na ihe a ma ụzọ ahụ emechitere emechi. Kide. Ide. Ogbu onye mbọchị ndụ na-agụ ya. Ogbu onye mbọchị ndụ na-agụ ya. Ogbu onye mbọchị ndụ na-agụ ya. Anyị abịa. Obi dị odokwa. Ụmụaka bịa. Mana si o iburu ji bịa ba. Unu ga-eji na. Ise. Daalụ. Ọsị unu kwuo efu ji bịa. Ese mmụọ. Nwokorobịa hụrụ ebe a bụ nwanne m nwaanyị. O nwere nsogbu. Mgbe si ya mba ya bịa ka ọ bịa n'iru idei ka ọ kọsara idei na ọsọsọ idei nwe onye nwere ike igbo mkpa. Ọkwa ihe ndị wee kpọrọ gị bịa ebe a. Na idei na-ekwe gị nwa. Enwe ihe na-agụ idei ga-agụ idei. Ọ wụrụ mma wụrụ njọ na-ekwe idei. Nwa. Ogbe ebe na-aba. Were ya dowe ebe a. Echi akwa asị. Were ọjị. Na ọjị aba were. Kọwaa ife ji bịa aba. Kọwarịa ihe anyị kwere bịa ebe a. Kwuo okwu dịka nwoke. Ọ wụrụ mma ga gwụrụ ọ wụrụ njọ ihe na-eme gị. Kwuo okwu na idei lewe gị. Ole gị de idei. Okwu. Ide. Ihe m ji maka ya wee bịa n'iru gị taa. Wee ịkọwatalụ gị maka ihe na-eme na be m. Ọha ji bịa. Nwa nwaanyị Mmesoma nwụrụ. Ọnwụ ya wutere m rinne. Ya ka m ji wee bịa n'iru gị sị gị na ọ bụrụ na ọ bụ nwoke ọ bụ nwaanyị gburu nwa nwaanyị wụ Mmesoma. Sị gị ma onye ahụ ka ọ tagide ahụhụ ruo ụbọchị ọ ga-abịa were ọnụ ya kọwalụ m na ọ ya gburu nwa nwaanyị Mmesoma. Onye m chọrọ ka ị mere m. Ikwuchala. Ọjị. Ebele ọjị. Wari akwa. Akwa ise ụwa anya.
Deje. Ide. Inu gbe to nwa eku. Inu ge. Isi na. Ọbịa ga-egbu anyị ga-egbu onwe. Ise. Emetụrụ m edefu n'ahịa. Ọsọ je dị eji fele. Ọtụ akọdụ. Efa na agụ. Debezia mbọsị nta ka chụọ na wọlụ. What did I do that you hate me this much? Oh, what did I do, brother? Oh, what did I do, mama? The mama. Biko, kekwa n'otu njem gị si gaa. Ịkọrọ gị anya ahụ ị ga-emerụ m ebere. Onwe ihe anya hụrụ taa, onwe ihe anya hụrụ ọnụ agaghị ekwu. Ọnwụkwa nwe ihe ọya gwanụ m. Obi m, ị mara ka m ruru ụlọ kọwatara nne maka ọnwụ nwaanyị bụ Mmesoma na nne lesịrị m anya were asụ bụọ m n'ihu. Asụkwa ka ị na-ewedu m ihu abụrụ dị na ọ bụrụ m asụ o, kama na o mepere ọnụ ya o ji eri nji na ede wee sị m na aka bụ mbido ọnwụ n'ezi m n'ụlọ nka. Echiche ya niile ọ gaghị ere. Onweghị ihe ọ ga-eji ọnụ ya ahụ kwuo ga-ere n'ezinụlọ anyị. mana ka ihe ndị a gasịrị nwesị ka nje na be nwanne ya nwoke na nkọwatatụrụ ya dịkwa ihe mmarịbiga. Nwanne ya nwoke wee sị m na nne m n'oge nne na nna ya mụrụ ya mụrụ fa mụtara nwaanyị ma wee na-achọ nwaanyị wee gaa na-arụsị nwa a na-akpọ Ide. Ebe a ga-arịarịsị ahụ onye ha nwa nwaanyị na ọnwalịsị ahụ nyere fa nne m ikekwe na o nwere ike warịsị a na-akpa ike n'ime nne m. O wesị m ka ije na-arụsị ahụ na ọrụ ebe ahụ kọwatala ihe anya m na ahụ wee jebe. Oge anyị ruru ebe ahụ wee kọwatara onye na-efe arụsị ahụ kọwachara ya anya m na ahụ sị m ngwa na ọ dị ihe m chọrọ ka arụsị ahụ meelụ m na ngwa ya. Nsị arụsị ahụ na ọkwa ihe ọzọ m chọrọ ka o mere m na-abụrụ si ya chụpụ onye gburu nwa nwaanyị bụ Mmesoma. Ma ọ bụrụ na mmadụ ya chụpụ ya, ma ọ bụrụkwa na onye mabụ arụsị ahụ na-egbu si ya egbuzina, si ya melụ m onye ahụ ọrịa. Onye ahụ ga-arịagide ọrịa ruo ụbọchị o mepere ọnụ ya abụọ wee sị m na ya gburu nwa m nwaanyị. Ụta ka nzukọ wee jee taa. N'oge m ifeko mana kwekọrọ ihe iji soro ha gawa ebe ahụ. Ihe ọzọ ka anyị emekwa ihe ọzọ mma m ga-eme ọ ka ihe anyị menụ mere na-aga n'ihu. Ekwuru m ihe wụ ka si ka ihe niile bee maka ụmụ anyị mana anyị ka nwere ụmụ ọzọ anyị amụ. Ị anaghị ka akwụkwọ dịrị akụkọ a na-esifa. Mana nne gị nwere obi ọjọọ. Nne gị nwere ezigbo obi ọjọọ. Ọ bụrụ na m bụ nwa ya nwaanyị ọ ga-eme m ọ dị ihe ọ na-eme m. Ọ hụkwara na maka arụ ọmụnwa ọ gwakwanụ m. Ama m na o nwebeghị ihe ọjọọ m mere ya kemgbe m batara n'ụlọ. Mana ọ Chukwu nna bi n'igwe ga-ekpe ya ikpe. Ugochi. Mama. Chinwe. Mama. Unu na-abọ bịa ebe a. Ma. Unu ifuli ife nwanne unu nwoke bụ Chika dibịa mee. Chika dibịa egwu atụrụ ya. Chika dibịa nyere m nsọpụrụ. O wee jee wee kpọnata
kpọnata nwunye di m mụ na ịma tụpụ n'ụlọ anya na ụmụ ya. Ọ bụ sọsọ na ọ kpọnata afa o wee kpọlụ fa wee jee debe bie je nyefe ọnọdụ na bie rapụzia mụnwa bụ nne mụlịa bụ enyi ọnwa ite naanị wee mụọ anya bụ na ọmụnwa meludo eji kpata ego. Ọ bụ na m amụrụ ya kpata ego ọ dị mma. O wee kpọlụ nwunye di m anyị tụpụ mụ na ịma wee kpọnata. Ọma nke ama mmekwanụ na o. Ọma mme. Ya babata na Chika ya ata afụfụ. Chika ya ata afụfụ o ya eji eze kpụnyekwele. Ọkwa Chika dibịa. Ọ ya ata afụ. Etu a nkwuwe ka ọ dị. Chika dibịa ya ata afụ. Mama, Chika dibịa ga-ataja afụ na ma nwaanyị ahụ kpọ wee bịa ebe a. Nke a obi m ị ma na ọ wụ Emmanuel na Tony nwanne m gbara nkata jere nnukwu ụgbọala m n'anya. Nwambe m na-esonụ m ka ndị uwe ojii gidere wee na-ata ya afụfụ. O mepee ọnụ wee gwafa na ọwụ ya na Emmanuel na Tony gbara nkata ụgbọala ahụ iji wee megide m. Ekwukwara m ya ekwu ndị kpọrọ ụmụnne nke gị ọbara gị ụmụnne gị ha nwere ego taa n'elu onwe gị anya gachi nganụ wee na-alọta alọta mana Chineke dị n'eluigwe ga-akpọ ha ncha ọkụ. Ọ ya tara ya afụfụ ya ka Chineke enweghị ike ịhapụ ha ka ha laa n'efu. Otu a ka ọ ga-adị. Ọ ya tara afụfụ ya. Chizọba ahụ ọ bịakwara nka m bịa nọnyere gị na mere ihe mere ama na mụ na Ifeoma kwesịrị wee bịa mana ịma na ọ ka mụrụ m nwa ọhụrụ sọsọ masị ka m bịa nọnyere gị wee sịkwanụ gị dime na ọ ga-adịcha mma. Ewutekwere m ama na dime ọ ga-edị mma. Chukwu ma ihe niile ịka bụ ekwana m akwa ihe ruru nne ozuole Ifichoka mmezi atụgo m ime ugboro asaa ugboro asaa na-ewepụ aka. Anyị na-abụ shelter. Ofu olileanya nwere. Olileanya nwere ala n'obi ike. Wutere m nwaanyị ibe gị ka m nwụkwara. Wutere m ama nke o si dịrị kama na ị ga-ejikọnata onwe gị. Ịka dịkwara nwa agbọghọ. Ahụ ka dịrị gị ji nwekwa ụmụ n'ọdịnihu. Olekwana ebe okwukwe gị na Chukwu na-enye nwa. Otu o si wee dịrị ugbu a echefula chi gị maka o chefubeghị gị. Ị ka ga-enwe ụmụ. Jide onwe gị maka ihe dị gị. Maka onwe gị ọnụ. Ọ ga-adị mma. Ugbu ka ị ga-echeta Chineke kere gị bụ ya na echefula gị n'ọnọdụ ịnọ. Ọ na-ewute ma ọ nwaanyị ibe gị ka nwụ kama na biro taa ibela akwa ihe yiri nne. Biro taa ụzọ ole na ọ ga-adịcha mma. Kara enogo kara nne m. Abịara m sị ka m bịa nọnyere gị mana aka m alakwanụ. Mụ na gị ga-arahụ ebe aga m anọ ebe mana ọ ga-adị mma. Adị mma nne m. Mana oge m izizi m ụmụ wee buchie n'ebe a na-echekwa ozu
onye na-elekọta ebe ahụ wee kpọọ m n'ekwentị sị m na nwa m nọ ebe ahụ wee na-agba ọbara. Gbakene m ebe mmadụ nwụsịrị wee nọrọ n'ebe a na-echekwa ozu na-agba ọbara. Na nke ka bụ nke bụ na lara m be anyị ka nje eme ka nne m mara na nwa m nwụrụ na ihe nne m gwara. Nne m were afọ bụọ m n'iru mepee ọnụ sị m na ife a ka bụ mbido ọnwụ na be m. Ihe a ka bụ mbido ọnwụ. Kemgbe ahụ ruo kịta ụmụ ịsata apụnarị m. Ụmụ ịsata gwagodi m onye ọ ga-abụ obi adị ya mma. Nke agwụgokwa m o. Enwezi ihe mma m ga-eme. Chika, maka ebizu kwefuru ife a na-eme n'ezinụlọ gị wee kwụsị, ị ga-enwere ndụ gị nye Chineke. Sọsọ ya bụ ụzọ ife a na-eme n'ezinụlọ gị esi wee kwụsị. Ọnwụ niile na-anwụ gị na ọ ga-akwụsị, onye ga-enyebe Jehova ndụ. Ị ga-eburu akwụkwọ nsọ tifu ozi ọma. Ebe eziokwu bụ na ị nwere okpukpe okwu Jehova. Sọsọ ya bụ ife nwere ike ịkwụsị ebe a na-eme gị. Nwekwa ife ọzọ. Mana chere, ihe na-akọwara m ọ bụ na m ga-akwụsị moto m n'anya wee buru Baịbụl na-eso ya m ga-abụrụ onye amụma. Chika dịgo nke nọ ebe a kete bugodo ezigbote onye nnekwute onye amụma. Nwa na ịmabịara mana achọrọ m ka m mee keke mara taa na sọsọ ife ga-akwụsị ife a na-eme gị, sọsọ ife ga-akwụsị onwe ike a n'ezinụlọ gị bụ iburu akwụkwọ nsọ gbasabụ ozi ọma Jehova. Ya bụ na ọ bụ ya nwa bụ ihe ga-akwụsị ihe a niile na-eme m, si bunyere m akwụkwọ nsọ ka ihe a na-ebuziri n'obi ka otu m ga-esi wee bido. Bunye m akwụkwọ nsọ ka achọrọ m ka ihe a niile na-eme na kwụsị. Chikadị, m ekpere gị ekpere arapụzarị Jehova gị bikọs ndị fọdụrụ afọdụ nwere aka mezi ya. N'afọ nna nke ọkpara na nke mmụọ nsọ. Chika, ndị a gburu m amakwa m ihe a tọmọrọ m ebe m na-arụ ọrụ makwa m ka enye ule o. Biko nwanne m, ọ ka ị mara ihe ya eme, mara ihe na-eme. Ọ na-amị m amị na-ata m ata na-afụ m ụfụ. Biko daalụ nwanne m. Ngwa nke ọ dị maka mgbogi ndo ihe awa n'ore iji m aka na ịzọrọ ya zụrụ na ihe agba n'ụzọ eteka ya bụ ebe anyị na-arụ n'ọrụ ịma na ọrụ agbụla ya onye ama n'ebe a kasara ihe ozozi ya na Chineke ka ha ike na nsogbu adịghị ya. Anyị ize na inwe mmadụ dị ka ma ọ bụrụ ya Chineke nwere ife ọhụrụ. Ama m ihe ime nwere ka m ji wezi ka m bịa na-arụri nne nwanne mma na ọrụ agbụrụ anyị anụwa a na-adọba mba mgbe ọbụla ị na-ava mvam ị ga-ewelekwa ya nwayọ ụmụ ụwa pọtụ ka aka ọnụ ọgwụwa n'oge vam. Ọ bụrụ ihe gbasara vam ọ bụrụ ịdọrọ ha vam adọghị vam and ọ ya ewute
ya Dikeh dị na room. Nke ebe Dikeh jere biko. Nwunye di m biko. Ihe m ji chọrọ gị bịa wụkwanụ ozi di m ozi. Ihe bụ arụ m na di m. Wee gbaka aka sị ka anyị wetara m ihe onyinye. Ọ dị obere biko. Ọ dị obere. Ihe onyinye. Maka ka isikwana. Ị na-ajụ m maka gịnị? Nne, ọ bụrụ ọkwanye ya. Ihe ji weta ihe obere onyinye maka ihe ure di gị gwara di. Eziokwu ekwenyere m na ha na-abụ nwanne mana ịmakwa na o kwesịkwara na onye kelee onye mere gị ihe. Kwuru nnabata obere onyinye. Nsogbu adịrọ mana tụrụkwa mmanya efe iwete. Eziokwu. Tụrụkwa mmanya ya. Uche mechọ na imechi ekwukwela ọzọ. Ekwukwele. Ihe o mere kwesịrị ka enye onyinye karịrị ihe a. Ọ maka na anyị bụzi ofe ezinụlọ. Ezigbo mmadụ. Mama, Madalo, nggak ada kami anak bangsa. Apa mau bangsa ibu yang nanti ya? Ini yang beragam aku dan dia. Kita kepaguan yang bukan Neo. Dia apa nih mau? Cek bukan ibu yang nanti. Ini kamu mau nih kusin kamu. Enggak mau. Kau dulu Neo, bye bye yo. Gimana gimana? Chineke enweghị ego emebe nyewe aka ọrụ Anthony na Emmanuel maka na dịka m na-atụgharị uche n'akwụkwọ nsọ mmụọ Chineke wee kpughere m ya na ọkụkọ ahụ ha jiri bịa ebe a taa ha mere ọgwụ mana enweghị ihe ga-eme ka anya ndị iro fụ gị maka na obiligwe na-eche gị mgbe niile. Chineke ọ bụrụ na ọ bụ mmasị gị ka o ree mana ọ bụrụ na ọ bụrụ mmasị gị na mgbe awa ana m asị mmụọ ọbụla nke na-enwe gị nsogbu si n'ime gị pụọ ebe a na Jizọs Jizọs ba nwunye ma ana m asị gị nwere onwe gị kịta na Jizọs ị bụrụ gị onye nwere onwe ya onye ga-eme gị o doro ntị aka ọkwa ife a nkechi wee nye ya mgbe ọbụla isisi nri Chika dibịa wee bịa ebe a iwee chi inye nri itinyesie nri nke wele ife a tinye n'ime nri ị na-anụ ife na-ekwu asị m gịnị isi m orie tinye n'ime nri ọsọ ị na-eme anya zam ife ọbụla ime imetalịa ọ nachiatalịa ị na-anụ ife na-ekwu mama ị na-eme ka barụ ma enye ọfụma ọ bụkwa imesịa maọbụ imesịa afọ ime anya ọ dịkwa mma n'anya iwee bunye ịtabarụ mee ya ka o lie nri ya ọ bụ na o liri ya ife ọbụla ime ya anachiatakwala ị na-anụ ife nri Chinwe nụrụ ife nkwu mekwa anya ọfụma Anthony nwa m arụ a nna ya amakwa mma m esi na ya pụta ahụ amakwa mma ma ya esi na ya pụta ma nwere ya eme gị esi na ya pụta biko efe nchọ ka ekpeelụ m gbọọlụ m Chika dibịa nwa m biko achọrọ m ihe mgbaalụ Chika sokwa n'ife na-eme m mama rapụ nke mgbaghalụ ọ bụ ma ịkpọ Chika mma kpọ Chika ka o megharịa ihe o mere ka o tegharịa ọgbọ na ote maka onye nwa bụ ihe mere ya ama m nwoke onye ọgwụ ego mama nwa gị ahụ bụ ezigbo onye ọgwụ ego ọ ga-emegharị ihe o mere nwere ihe ga-eme gị mama o amakwọ mma nakwuru ije amakwọ mma esikwa na arụ apụta mama ekwuzila n'otu ahụ amakwọ mma adịkwọ ndụ makwọ biko ọlụ Chika ka nye ọnya mgbaghalụ ya dị mma nwere ihe eme gị mkpọ kịta ka mkpọ ya ọ mara ebe o tere ọgbọ na o jee tegharịa ya nwere ihe eme gị mama nke m mama nwere ihe eme gị
Mama muri eme kambia kampo ya o. Nna. Daalụ o. Chika nwa m. Nwunye nwa m. Biko na. Achọ nke unu gbanyalụ m. Ife ọbụla bụ ife m mee unu ama na m emejogo m. Biko. Mana achọ nke unu gbanyalụ m. Biko. Biko unu gbanyalụ m. Biko. Ana m arịọ unu. Biko gbanyalụ m. Ọkụ Emmanuel na ife niile biko gbanyalụ m. Kemgbe ị na-ebe ihe na-agwa anyị na mgbagharụ gị. Na mgbagharụ gị. Onwe ihe iche na ị chọrọ ịgwa anyị n'ime otu isi agwa anyị. Gwa anyị ka anyị mara. Biko ife nna ya ọ bụ mgbaghalụ. Biko mgbaghalụ ka m ji maka ya wee bịa ka unu gbanyalụ m. Biko. Nne ịkakọ na-ekwu mgbaghalụ. Ka ihe i mere anyị ji asa ịgba ọrụ kpọọ okwu afa. Kpọọ ya aha ka anyị mara ihe ọ. Chika dibịa nwa m. Biko gbaghalụ m. Okwu Emmanuel na-ebute ọgbaghara niile anyị na-enwe. Chika. Nne. O nwekwara n'ife nchọ ka ime. Achọ nke ije na be anyị. N'enu uko. O nwere ọgwụ Emmanuel debere ebe ahụ. Isi ọgwụ ka esi? Ọgwụ. N'uko be anyị? Achọ nke imebi ọgwụ a biko. Achọ nke imebi ya. Nne, biko ka m jụkọrọ. Ọ nwụrụ onwere onye ọzọ nwere ike iwetụta ọgwụ ahụ ka bụrụ ọdị? Ọ dị ya emenwe maka ọnyanwa bụ onye na-ozi Chukwu. Ọnyanwa nwere ikike imenwe. Ọnya ka njicha ọka ọbụla ya eje eme. Ya chọrọ ka m ihe ga-emerụ di m ahụ biko kwanụ. Ị na-achọzi ikwu na di ya enwezi ike n'imebi ọgwụ. Ọkwa onye ozi Chukwu ka ọ bụ ọ ya emebi nwe m. Ekwuzina etu ọ ya emenwe. Nne, nsogbu dị. Anụgo m ihe kwuru. M ga-aga. Aga m emebi ya. Nsogbu adịrị. Daalụ nwa m. Daalụ. Kekwanụ ka ọrụ gị dị gị. Kekwara ihe na-emeziri isi ike. Mee n'ihe ihe onye ozi Chineke gwara gị n'ime. Lee otu ọ dị oyi na-ama gị. Biko nụ. Ọrụ gị na-ekozi eko, ọrụ gị niile na-ekozi eko. Ozi mgbe ị nwụrụ ka ị ga-eme ihe ọ si gị mee. Kwuo okwu. Mgbe ị nwụziri ka ị ga-eme. Ga-aba n'ime kịta. Ka nwa mara kpọgheje na kantoni. Biko. N'ihe kwesịrị ime o? Ya maka ka nkunye. Chika dibịa nwa m. Jisizikwanụ m ike. Ọ na-ebutu m arụ m niile onwekwanụ nke bụ arụ m. Amakwa ma anakwa ije. Eziokwu. Ịkụzi n'otu a. Ọ ya mere m jisi gị ka ije ba Antoni n'ọtụkwanụ. Enwe nwa ụtọ ga-esi nyere gị aka, onyere gị aka. Ile ịfụ na m onwe na onwe m na-arazikwa ọrịa, ana m arịakwụzikwe. Ahụ m na-azazi aza, lee na arụ m niile. Arụ m na-aza ya nọtụ arụ m asa. Ka m nekwetagodo onwe m anya, ọ bụrụ na m nweta onwe m ga-agakwa akpọrọ gị mụ na aga nọrọ. Gbaghalụkwa m biko. Mmesị ya ọlụ nwunye unu gbaghalụ m biko. Biko ọya jisizikwa m ike o. Ọbụkwa m nọ ebe ahụ. O jisizikwa m ike. Amakwa mma na-esikwa mma apụta nkwọ n'ọya. Amakwa m etu o si eme ma amakwa mma apụta na ya. See ya. Ịmana onwe ya nna gwa gị. Anyị amụ ihe mere. Ka Chika
kpọrọ mama ozugbo njem ịma na Chika kpọrọ mama ọ ya nwa na ya mama ebido yara ya mana ọ bụ na mama nọ n'ọnụ anyị mama nwere ike ịnwụ o doro mụ na gị na-abanye na mama na nke Chika ọ ya na ya kwụsị Chika nwụọ ozugbo tụọ ya mụ ihe mee ma cherekwa afọ m Chika izu gara aga ka o si dịrị nnọọ ahụta nnọọ ife na-eme Chika arụ adị sọrọ ya eziokwu kịta ka e kwesịrị ime ya ka ọ bịa kpọrọ mama ọ kpọrọ mama kịta mama gbake Chika nwụrụ aghọtara m dis boy aghọtakwara m ya ị na-ekwu echi ọ na-ekwu nwanne echi ị na-ekwu echi ọ na-ekwu nwanne echi nwanne m nwoke ụbọchị ọbụla brọda Chika bịara ebe a gbaa mbọ ka mama soro Chika wee na ekwu n'okwu rapụ ọ ya kpọrịrị ma ọ chọrọ ya kama mama ga-anwụ ka ọ nwụọ nke m bụ na nne ekwusighị ya nke m bụ na Chika dapụ ọkwakọrọ m n'ọnụ serapụ okwu ọ karịa ndị ebe mba ekwusigokwa kama mama ya anwụ nne m okwu dị n'okwu ikwu Chika bịa kpọrọ kama mama ya anwụ ka anya ahụ Chika nwụọ amamaziri m nsogbu adịrọ karịa ndị ebe mba unu ma ihe mmenwu nwanne na nwanne nwanne na nwanne nwanne na nwanne ọ gịnị na-ese okwu na ife anya m fụrụ na ife ntị m nọrọ taa nyere Chineke anyị na-efe ọ dịghị agharịpụ m ọ maka ọ na-esi wee akpacha nkata niile a na-akpa banyere m orukwe Chineke si ụtakpụ kpughere m ya si m nwere m ihe mere taa ka m na-aga ka m gaa hụ nna anyị wee fụ ụmụnne m ịtọ Emmanuel nwanne m nwoke Anthony na nwanne m nwaanyị ebe fa nọ na-akpakọrị nkata otu fa esi wee buru nna anyị kpọtalụ m ebe a ka m na-elekwata ya ma ọ bụrụzie na m na-elekwata nna anyị ọrịa ahụ na-arịa nna anyị wee banyezie m n'ahụ nrịagidezie ha wee nwụọ n'ọdụrọkọ mụwa ka fa na-ekwu mana fa marọ na m nụrụ ihe niile ha na-ekwu anụtachara m ihe niile ha kwuru ihe awụrụ ọkụ ọdị okwe nkwesị iji egwuregwu mba ọ gaghị eme ihe m chọrọ ka imere m ka obi tọọ m ụtọ welite ekwentị gị kpọọ onye ụkọchukwu ka ọ bịa ihe mma na ị ga-emere m na obi adị m ihe anyị na-ekwu eziokwu eche m na onye m ga-eme ka m kpọọ ya ka ọ bịa maka na ife a what did I do that you hate me this much? Oh, what did I do, brother? Oh, what did I do, mama? Man, if you're not ụkọchukwu ịhụnanya ya m na-ekwu taa ka ihe niile a si wee mee juru m anya. Chika dibịa, dịka m na-ekpe ekpere n'abalị ụnyaahụ gbasara ihe ị gwara m, onye nwe ya gosiri m na ebe a kwuru na ụmụnne gị na-akpa nkata ọjọọ n'isi gị n'izu ụka ụlọ. Ka m gwa gị, m ga-ekwezina ka mama gị bịa soro gị nọrọ ebe a, na mgbe ọbụla ọ nọ ebe a n'udo adịrị gị, ka ị kwụsị idubata mma gị n'ụlọ gị, kata ma osi karịsịa ike zigara ha ozi hazie mmadụ. Ekwezina ka ọ bịa soro gị n'ụlọ na Jehova sị ka m gwa gị na ọ ga-anapụta gị, ọ ga-anapụta gị n'ezi ekpere n'aha gị.
Nọrọ ụkọchukwu. Ụkọchukwu etinyere m gị ego efuru ya. Oke, nsogbu adịghị. Biko ụkọchukwu nyere m aka gwa nwanne m nwoke Chika dibịa ka ọ kpọrọ mama m ka anya na ya nọrọ. Biko imelu m ihe anụnwa m ga-akwụkwọrọ gị ego ọzọ. Gbaa mbọ gbazie mbọ igwe efu na okwete. Ụkọchukwu biko. Nsogbu adịghị. Darụrị nne. Ngwa nke ọ dị. Onye amụma Chukwu, nenu onye amụma Chukwu, onye amụma Chukwu abịala. Nwanne m nwoke, ịma na Chika nwanne m nwoke, ọ na-awụ anyị na-agụ akwụkwọ nsọ na-aghọta ife dị n'ime akwụkwọ nsọ anyị na-agụ. Ihe ama na ịfụnanya bụ ife kacha ihe niile. Ka ihe esi wee lapụ nne ihe mmiri bụ ihe ọnwa ite naanị ịlapụ ya ka agụgụgbo ya. Ọ dịkwana nwa nwanne m nwoke Chika, kpọbata nwa mama gị n'ụlọ gị ka gị na ya biri dịka ezi n'ụlọ. Ihe a ga-enyere gị aka na ndụ gị. Kpọbata mama gị. Akwụkwọ nsọ mere ka anyị mata na ịfụnanya bụ ife kasị ife niile n'ụwa. Kpọbata nne gị. M na-eji ekpere wee na-akwado unu. Jee n'unu na enwe ebe a na-akpọ mountain. Ndị ebe ahụ a na-akpọ mountain n'ugwu dị nsọ bụ amụma kpee ekpere dị ike. M emekwala unu nke a na-akpọ fasting. Mmebu ọnụ ka onye amụma Chukwu. Mmebu ọnụ 6 to 6, bụ ọnụ 7 to 7, even 8 to 8. Ka m wee fụ na ekpere m na-adị ire n'isi gị. Kpọbata nne gị n'ụlọ ya. Onye ozi, ọ bụrụ ọdị ịkpọbata nne m n'ụlọ m ugwu ihe ukwu. Maka ụmụ ole nne m mụrụ, anyị karịrị. Nwanne nwoke Antonio, o nwere ife ọ na-alụ, o ji ego, ọ na-afụ ego anya, ya kpọrọ nne m dewe ebe ya. Ọ bụrụ na e nwere ife m nwere m na-eji wee kwado ha, nne ezije n'efe ahụ na-akwado ha, mana ọ bụrụ na m nwee kpọ nne m dewe ebe a, ma mmiri ya ma mmiri ya. Chika, hafụ maka na Antonio na ndị nke ọzọ niile. Hapụ mana ama nyere anyị aka n'okwu a. Olu nne gị debe n'ụlọ. Nne gị niile ịfụnanya gị. Unu onwe gị niile kwere ịfụnanya nne gị. Chetakwa na akwụkwọ nsọ kwuru na onwe ịfụnanya kasị ịfụnanya ọbụla awụfu mmadụ ibe gị n'anya ka ị ga-echite onwe gị n'anya. Ọ bụzi nke nne gị ka ị ga-alapụ. Nwanne m nwoke, kpọọ nne gị dese n'ụlọ. Mma ewere ekpere dịka nsi wee kwugbu na mbụ, were ekpere na-akwado unu. Ekpere dị ike. Kpọbata nne gị n'ụlọ. Mma ejebe ka njebe ebe gị na enwere m ebe ndị ọzọ mma eje wee jee n'ekpere m kwesịrị ime. Kpọrọ nne gị dewe n'ụlọ. Nụrụ ndụmọdụ m na-enye gị. Ndụmọdụ a ya bakwa nnu gị uru. Ọ ya bara gị uru ma ị nụrụ ya. Ịnụgo nwanne m nwoke. Osebụrụ ụwa nke bi n'igwe ga na-anọnyere gị mgbe ọbụla. Fụ na ife ọbụla ị na-eme na-agaziri gị. Ngwa ka ọ dị ka m bịa gbajebe na nke onye nke ọzọ. Amụ m ama, unu akpasigo nkata wee butere ụmụ nwa ahụ Chika dibịa. Mana mme ga-egosi unu na Chukwu bi n'igwe karịrị dibịa. Nsogbu adịrọ, nwunye m ya anụ nke a ndị akpọrọ nne m dewe ebe a. Abụ m n'ọnwa Antoni na Emmanuel zinyere gị, mana ike ụra adago m. Enwere m ike, enweghị ihe enweghị ike ime n'ụwa ka kpọrọ nwaanyị akpọbata be m. Enweghị ihe ọbụla ọ chọrọ isi ebe a zijeri ebe ahụ, ya nọrọ ebe ahụ. Ka m fụkwa onye mbe ka m gwa ya ka ọnụ nke a kpọkpọlụ nne m kpọkpọbata. Mana nna agwagoro na ịmagoro ihe a mụ na dị anyị m akpa. Ekwesu a na-ekwu okwu ya. Ezigbo ife ọbịa ga-eme. Oche nke nnukwu ọbịa nene ka anụ ugwu. Nwoke m ka efi na-eme ebe a. Abịa m ka m fụ nna anyị. Efu onye? Inene ka anụ Igbo origbo origbo. Ị bịara ịfụ mma anyị ka ị bịara ịkpọrọ ya kpọrọ. Chika, chere ka m jụọ gị. Ugbo ole ka m eziga ozi na ị bịa kpọrọ mma anyị. Ịma na-ejuru ọma ahụ, ana m agụ onwe m. Onye na-ejuru ahụ ọ na-elekọta onye na-ejuru ahụ. Nwaanyị nwere ike ịnọrọ ebe a, m na-ezitere ụlọ egwu, ụlọ ejide enyere ya aka. Ọsị m na-anọrọ ebe a, kpọrọ mama dosa n'ụlọ, gịnị ya soro na ma gịnị ya nọrụ. Onwe ihe ọjọọ dị na ọ bụrụ nne gị ka ọ bụ. Chika, chekwa ka m jụọ gị. Ọ bụrụ mama gị,
On them go. Eh, case got the feeling, couldn't see by Molo, but yeah, Come on, Reba, who on Elequana, and when you open up with No, it won't chair, it won't near Quincy one than I in I. My yes, I can't even marry a area. Welcome, Jenny Moon, one days up one. Tony, African this young man, rapper. Open no other one going I'll go Nungia before. Eh? Malande Marokala chika biyo sezi ego maka mama. Mama lokwa ya gini ya. Ogo parike. Chika kini. Ogo na chika. Chika ifuru na odoro ganya na digi na dimua. Enwere ife obuna ha were ike imere gbasara chika. Chika jidefa wee tinye fa na ngada. Nne biko. Ije anyị na-eje kịta. Abụrụ ihe gbasara chika ka m chọrọ ịnụ. Ihe m chọrọ ịnụ bụ maka ife anyị na-eje. Nke pụtara na gị na-ewe gị amalụ mma. Ka ijebe biko n'oge na-adị. Ọ dị ka Chika chọrọ ka mama jee ebe a, mana ekele ụgbọ ekele ose, mama ya ejeriri ebe a. Na nke akwụkwọ m ike. Ka ego nke o problem Chika. A na-ekwu nke o mere mee ka ọ na-eme ọzọ. Mama m ga-agba da mara. Bechekwa ka m jụọ Chika na-anụ nwunye ya ka nwunye ya na-anụ Chika. Mmanya kwukwu ife ekwu o. Mmanya kwukwu ife ekwu. Beti ife m chọrọ ịgwa gị bụ na mana ịfụ Chika mmanya jejerere n'ụlọ Chika. O jesigo n'ụlọ Chika tinyejere ha. Ịfụ Chika. Mama. Hey, Kiko, which mom? Let's follow. Hey, more Chika. Ndị ochike. Unu na-eko ebe ike unu na-akapụ n'ime ụlọ. N'ezienụ Chika. Chika ogo ofu onye kwudosiri ike wee nọgide unu niile. Oge ọbụla nọ ebe a ibu agbụrụ, ọrụ agbụrụ erigo gị isi. Mana orugoro ihe eji egosi agbụrụ. Orugo ego odogwu ga-egosi ihe o ji bụrụ odogwu. Unu wee na-ana azụ bụrụ Chika bụ ihe eji unu. Chika ọ pịara unu arụ iwu. Chika unu ga-ejide Chika. Fụgbuo Chika. Ebe a n'ime ụlọ ị na-eme mkpọtụ. A ga m agwa m n'ime ụlọ. Chekwu ndekwe Chika, unu ga neba Chika ejide unu, ọka nọ m ebe a. Chineke mebe abụ nwaanyị ahụ ta alụta. Nne dị wee chee gbọm Chika. N'anya ya ka m na-eme ndị ụwa. Ịfụ Chika, ma ọ sọrọ ya ma ọ sọghị ya. Wuri ibu na mama ya eje na nke. Hapụ ya ihe nne ebe a bụ ka nkịta ala. Ịmaka ụmụ nwaanyị si eme. Bebe cherekwa. Tony, ka nwunye gị sigwa m okwu kịta ọ bụrụ nsogbu m. Beti nwunye gị ji okwu. N'ife nkwu, nwunye gị ji okwu. Ife anyị eme ewepụ ya n'ụzọ. Anyị echekwu ya ọfụma. Kịta ka ikwu n'okwu nunu. Ife nwunye ikwu ezigbote okwu dị ya o. Ezigbo okwu dị ya. That you hate me this much. What did I do, brother? What did Ife a Chika na nwunye ya na-eme na obi adịrị ezigbo mma. Ama ọtazi ihe na-eme. Otu ha na-achị oke otu ihe niile wee gbawa gị aka obere ume obi mma. Ime ikwesị ikuni mekwe n'ihe ka nwoke ama ka ị na-ajụ oyi. Onye Igbo dịka nwanne gị na nwunye gị na-esi eme. Ka ihe ndị oke ọsọ. A na-aghọta ihe. Ịghọtazi onye nọ. Amakwana ka m si na-eso, ọ bụ Chika nke esi. Chika nke Chika rapụta na Chika nke nya. Ịma Chika na-emezu na-akọsa ndị mmadụ. Chika na-akọzi ndị mmadụ na ma bụrụ nwanne na abụọ mmanya mụzi m na ezinụlọ. Okwu Chika na-eme gị ịfọ ka masịrị mma. Ya get down with your money. It's like one. Mmadụ ube na-enwe nwụna ọnịcha abịa.
No, but I'm not allowed to enable shoot me small no day for gone. If I pull the trigger, what on there? Where is Pastor? The Pastor Chika? Where is Pastor Chika? On weapon enemies. No weapon enemies. Nema into go now, eh? What they call that was you? I think every Pastor Chika did. I want my brother. New York. Now one. What do you want to this area? My forget Diamonds. Am I thank you right now? Obo na I see about make a ton on money. Never mother say no way I see gap or walk on Abia. No name where it is for Takai gap. No taking what an about mobile I don't know. Yota. You see I'm working on my coffee, we'll able to very coffee. When I open now, in a Bible, well, Liza by emotion. Come on, will you? Check out that. One government, the passport Chika Dikeh. Yes, sir. Kita kau apa? Kita. Apa kita? Puyos. Osimbago, mana Simbago pia. Ya tu mas. Mbak. Ada matur gas mbak. One government. One. Vamos ver lá do isso mesmo. Boa de copy. Ada matur gas. Usa coisa que tá. Usa coisa que tá. Que é de passport. Kita kau nak apa? Usa coisa. Não. Até que mana. Acaba isso. A visão na church cai só se aí. Não cara. Mas se quando você vai ver só vai com já viu. Olha, será pô. Eyi na-emekwa n'iro? Ndị oshi ha chọtara gị. Ndị oshi? Chọrọ m bịa ebe a. Chi m ede ya yarịpụ m. Ya na mụnwa ka fa chọrọ bịa. Ya, egwu na-atụ m oo. Afụrụ m ife a. Ezuru m ihe a na nrọ n'anya. Ya awa aka ọrụ nwanne m nwoke Anthony na Emmanuel. Mana ike ha dago mba. Maka na Obinigwe nọnyere m. Enweghị ife ha nwere ike imenwu. Atụ n'egwu. Egwu na-atụ m. Atụ n'egwu. Enwere ife ga-eme gị. Ọmụ a ka fa chọrọ bịa. Mụ ka fa chọtara. Mma meghe enwe ife ha eme gị. O jee n'ime nọrọ ka njefu mmadụ ana m achị ata azụ. Oke, nsogbu adịrọ. Letakwa onwe gị anya. Biko ba n'ime. Na ngwu. No. Nke a na-enwe mkpọtụ ụgbọala gị. Nke mega. Adọwara m ụgbọala m n'ezi. Nna m ukwu, o nwere ndị ochi bịara nke gị. Ha na-achọ gị. Ya ha bịara ebe a. Ọ bịara nke gị. Esogbu na anụgo m maka ife niile. Afa chọrọ m bịa n'ụlọ ụka mana afa fụrụ m. Obinigwe na-eche ndị ya mgbe niile. Onwe ife ha ya emenwu. Ama m na ọ nwere ihe na-eri. Mba esogbu na. Maka onye mbụ Obinigwe na-echekwa mmadụ mgbe niile. Ha bịago n'ụlọ ụka mana afa fụrụ m.
Chukwu na-agbụrụ ndị ọzọ. Ọ ga-afụ na gị ebe esogbu na enyezi na nsogbu udo dị. Ọ dị ukwuu. Ụdị na-eme ihe na-eme. Igbo na-arụ ọrụ ruo mgbe ebe. Ka m were ihe n'ime. Na-eme ihe na-eme. Nna m ukwu chai na-ebe bụ ofu ihe. Ọ dị maka ezi nke ị na-aga n'ekwentị gị kemgbe. Udo dị. Ka m gwakwa gị. Ị makwa na nwanne m nwoke bụ Chika dị na nke onye isi nchụaja wee je kpesara ya na ọ gara ịlụzo onye mbụ mgbe were ego 500,000 Igbo. Hapụ na Chika na isi ajọrọ ya mma. Chika chezoro oge ọ bụ onye isi ndị agbụ ya a na-ebi biri onwe ya. Ọ makwado onye nọ n'abụkọ ma n'ime ma ọkwa ka isi ekwu onye mere ya obi atụgbugo m. Ọ pụtazie ka abụrụ ka ọ esi wepụta mụ na ya na-ekwu ka abụrụ ka ọ esi wepụta onye bụ Chika nwa m. Onye ka ọ bụkwa Biko onye ji ebe karịsị ọbụ ogige mere na-asọpụrụ na mmezi mana ebichara akọrọ na ọrụ na mama gị bịa hụbụ ya ma onye ọnwụla ahụ abịazie na nka esi na onye ya na-akpara ma oji ọhụrụ ihe kpatara. Nna anyị, nne m mụrụ agadaga nwoke 3 na nwaanyị 3. Ụmụ ya ndị nwoke na-ata alụsigo nwaanyị nọrọ ọfụma. Antonia hụrụ n'ebe a wee isi ndị agboro o ji ego ọ ga-elekwali nne anyị ma ọ fọzie Emmanuel n'ebe a ya nwere onwe ya ga-emenwu ya bụ ihe. Enwere ebe edere na ọrụ iwu na ọ bụ mụnwa bụ Chika ga-akpọ nne anyị. Iwu edere n'iwu ọga ma ọsọ gị ma ọ tọrọ gị ị ga-akpọ mama. Ọ bụrụ ịkpọrọ mama m ga-adọ gị bam. Dege bụ ihe a jeju akpa emetie ya ọnụ. Ọ bụ nne gị ka ọ bụ ọsị m nwere ebe dị n'akwụkwọ. Okene m ife mere ọma mba n'ime ebe enyi je kpọrọ mmanya ịkọwalụ m kọwalụ m ife mere ka ihe na-asọ onye agwa gị ihe mere na ọ ma nje tọrọ nne di nọrọ be ya. Ọ nọdụrụ niile anya na ọnya ji ime isi nna ha wee na-egbu ya. Chika bụ onye ọgwụ ego. Pastor Chika dibịa nwaanyị na ịchọrọ ịkpọrọ nne gị ala n'ụlọ ka ife ọzi nna ihe ahụ ogologo akụkọ mbido kọwalụ gị taa Chigeji bụ mana kemgbe ihe na-achịkọrọ gị ihe ha mere nwebụ onye mepere ọnụ nke ọrịa mana ihe mere m ji sị na m ga-akọrọ gị maka ihe na iwu onye isi ụmụ okoro n'obodo a. Ịmana Emmanuel nwanne m nwoke na Anthony ihe mere ha ji na-asị na ọwụ iwu na m ga-akpọliri nne m edewebe m na ha chọrọ ka ọ lịa na-alịa nne m bịa m eji m ntị m abụọ na onye m na-agwa gị ihe a. Ana m abịa n'ikwu nne m ụbọchị m na-agwa gị ihe a ka m bịa hụ nne m. Oge m ruru n'ọnụ ama ebe ahụ n'ọnụ ama geti ise ka m banye wee na-anụ ka fa na-akpa nkata ahụ n'ime. Emmanuel n'ebe ahụ, Anthony n'ebe ahụ, Adanne na ya, nwanne nwaanyị nke ọzọ na ya, nwunye Anthony nọkwa ebe ahụ. Fa wee na-akpa nkata si na ọ bụrụ na fa buru nne m kpọta na be m bido nlekọtawa ya na ọya na-aya nne m ga-efe na arụ m gbuo mụnwa nne m adịrịzi ndụ.
ị ma na nwanne m nwaanyị ada nne m ahụ enyego m o werego ọgwụ tinyere m na nri ugboro ịbụọ ka m rie nwụọ, mana Chineke m na-efe dị ndụ si na m nwa aga anwụ. Ihe m na-agba gị wu otu o siri mee. Ị ma na oge ikpeazụ nne m bịara na be m ka nne m mepere ọnụ wee sị m na enwere ọgwụ Emmanuel lụrụ n'elu uko na be anyị, na m ga-were ọgwụ ahụ mebie ya. Mana agara m ebe ahụ, ọ bụrụ na ọ n'eziokwu na Emmanuel tiri ọgwụ n'elu uko m wee mebie ọgwụ ahụ. Ihe a niile ka m na-agabiga n'aka ndị a, mana otu Chineke si alụ ọrụ obiligbo ewere ikikere. Antoni ebido saba n'ọnụ enwere ife a na-ekwu ekwu Antoni na-ekwurọ. O kwuru maka fasichi igbu m, maka fachichi igbu onwe ha na-abụrụ ọdụm nwa, maka na onye Chineke enwere ihe mmadụ nke ụwa pụrụ ime ya. Ihe m na-agabiga n'aka ụmụnne m. Pastor Chika dibia, ị gabigara ọtụtụ ihe o. Nne, ahụrụ m ịcha. Wee imerigo ọnwụnwa, onwe ihe ga-eme gị. Jisi ike. Ana m aga n'ụzọ a, ngwa na omecha anyị ka ya afọ. Ndewokwe n'ịgbata bịa zọpụta, maka na ọ bụrụ na ọ bụrụ ọ ga-ama m ka ha nwere ike ji aka tigbuo m si na ọ bụ arịsị igburu m. Mana Chineke ga na-agọzi gị otu isi bịa zọọ m, Obinigwe ga na-azọ gị oge niile. Jisi ike. Emesịa, ndewo. Nwekwara ife nụrụ n'obodo na Chika dibịa ji mmanya wee gwọrọ ọgwụ nne, nke anụ ọgwụ nke na-ewu n'obodo a, ụmụnne ya sị na ọ ga-anwụ iyi na ọ bụ egbu nne ha. Ọ ga-anwụkwa iyi ya na ọ bụrụ na onye nwa gburu ya si kugbuo ya. Ọkwa na ọnya ya ji nwekwa iyi. Ọ bụrụ na aka ya dị ọcha, ya ji enwe iyi ya ka o gosi na aka ya dị ọcha. Ọ bụrụkwa na iyi nwa ya ji enwe ọnụ ka amalụ ka eziokwu. And anyị mana ọnwụ iyi ahụ ọ ka ga-anwụkwa maka na ọ bụ egbu nne ha. Na nne ka njewekwa ọbụkọ asị na m osi biko ka oge adịrọ ọzọ. Chika dibia, nwa m nwoke, ịbụ ezigbo mmadụ. Achukwu nọnyere gị, ọbasị ọ ihe m chọrọ ka m gwa gị. Ihe ọ sọrọ Emma na Antoni ha mee, ọ sọrọ ịbụ ozu mama gị eji elie ya na ama ndị mmụọ, lie na ama ndị mmadụ, mee ihe ọ bụla aka. Mana oriri na nkwari bụ n'ụlọ gị ka anyị ga-anọ rie ya. Rapụsịa ihe niile, rapụrụ m agwa ndị okenye ndị ọzọ nọ na be gị ka anyị ga-anọ mee ihe na anyị na-eme. Ama m na Emma na Antoni ha eji ego na-ekesasị ya, nwee ndị a na-enye ka ha wee na-akwado ya. Mba! Ọmamme ọkwa nnọ ya, ọmamme eriwe ego ha, mana mgbe anyị ga-eri oriri anyị abịa na be gị ya rie ya. O nwere chọrọ ịgwa gị, gee ntị, gụchaa ntị gị ọfụma. Emma bụrụkwa nwanne gị nwoke, matakwa na Emma na mama gị mụrụ ya ebe ọzọ. Ọ na-abịa na be anyị, o nwere ike ikwu okwu, ọ gị nwa bụ diọkpara nna gị. Ihe ọ bụla ikwuru n'ezinụlọ bụ ihe ga-emenụ. Onye ka ọ bụ ego ha ya gbakwa ọkụ. O nwere ihe karịrị ike Chineke anyị ji ya ka ha ezigoro gị. Ndị okenye ọ na-enyegasị ihe ọ na-enyegasị ọ gbasara anyị. Ọkwa nọ ya pụ chinchi, ha bịa ejesikwe rute be m nọ anyụ ọkụ. Mee ihe ọbụla adịghị mma, ịmara adịghị mma, Chineke kwadoro gị mee ya. Ihe m kwuru gadịrị gị na mma. Ngwa ka m lawa isi ọ ga-adị gị na mma. Ka onye nwaanyị nọnyere gị n'ezinụlọ gị. Mana kelere nwunye gị, kelesia mgbe ụmụaka. Nwanụ ka ọ dị.
ịma na ndị obodo anyị nwere ka ha si eme ihe ha nwere ka ha si akpa bụ ị na-akpọ oku n'obodo a obodo anyị amụrụ anyị taa ịma na mmanya ga-adị ya ọjị ga-adị ya aṅara ga-adị ya ị na-akọkwara ha ụdị akụkọ a na-agbara nwanne na onye efe na ịchọrọ nka ego ga-adịkwa ịmana ego abụka bụrụ nsogbu asịrị otu a ego bụ nsogbu ọ ego ga-ekwu nke ọ dị gị maazị ya na agbụrụ ga nna arụ ego ya ada agwụ agwụ ji m ego ebe a ọnụ a ndabụrụ n'ezu gọọmenti ohi ọkwakwụ nke agwa ọnụ a na-ezu gọọmenti ohi ndabụrụ ihe na-agụ ihe a na ọgbakọrị nka nọzi ebe a na-emego nwere nke a chere n'onwe ị na-eme ka ihe a ka ọ na-eto ma ndị be anyị ha na-acha ha chara nna anyị gba mbọ fụ na o butere onye ọbụla aka kedu ihe ị na-enye ndụ gị nsogbu kedu ihe na-ekwegbu nwa ọkwa na ji ama m ihe imenwu ka m gbajebe na friji o nwere moto asị mbata anụ nje mma ka ma nata ịma na onye ga-agbụ mma ka ma nata ha mana nsogbu adịghị mgba nsogbu biko mana chetakwa ihe na nke fọkwara nị onye nyere ya nyekwa onye nyere ya nye onye nyere ya nye onye nyere ya nye obere gị wetara na onye nyere ya nye ya nyere ya nye na obere kedu ihe ya agide ya ụmụaka dị n'ime bịa na-apụ m ya onye nyere ya nye onye nyere ya nye nke nsogbu adịghị ya ọkwa n'ebe ka nna ha eje ọ na-achọkwa ka ndị nke na-ayọ ụkpaka ụdaga eziokwu nna anyị mana ndị be anyị si na ihe ju akpa amachi enye ọnụ nke bụ eziokwu mana sinsi ihe niile a na-eme na be anyị na-eme chika dibịa sịkwa anyị ụmụ nwa ba nwebere nsogbu arụ na-enwe gboo okwu onye jide nwanne ọ dị ya ka onye dọgbuo onye bụ nwanne ya bụrụ odogwu ịma na okwu gbasara mụ na nwanne m nwoke bụ chika dibịa ya bụ okwu na-apụzikwa n'elu ịmakwa na chika dibịa mgbagharịa niile ọ na-eme oru ya ka o wee nye nne m na biya mana ịma na m nwa ama mkpọrọ ọnụ mgbe nụ na ha yi enwe ọgbakọ mgbede tata ma fa mere ka mmalụ ka ifu ya na-ekwu ikwefu ike ibe ihe agba mbọ ka ị nọrọ ebe anwa tụrụ ha chịkọta ikposa amakwa m ihe imenwu ya ka m ji wee sị ka m chọpụtaba gị ya ka etiri akpa asịsa a na-ekwu n'elu a na-akọ na ịma na ọ ya amasị m nke ukwuu ama m na n'ihi emenwuru m ya achọrọ m ka enyi nne nna be m eluo na-ekwu na ọka enyi ka ọ bụrụ nne m je nye na biya ekwekwana onye kwụ ụgbọla alaka ya ọnụ hapụ ha si na ndị baịsa na-ekwu a na-eme mgbe nwere ihe nji nke bụ eziokwu na-aga aka ogologo kwadoro n'ụka mgbede ama m ihe inye mba ka mmajite ya amajite nye gị maka na ene ka onye ha anaghị ịtọ ọkọye ịwa nwekwa ọtụrụ ọkara ma isi ka ma echi awolo na ihe nchadịcha ọ ka iwe mmalị ka anya bụ iwe si wee dị m mkpa beni ma gwacha ndị ofe mmanụ biko nna anyị mma bịa ka m bịa naba zụrụ onwe ya ike m na-eje nzukọ na mgbede a nruo etiri mfe akpa asịsa rapụ ibe ọ ibe ọ na-awọ ọlacha aba mana onye gbugwo nwanne ya bụrụ odogwu so rapụ ebe a mma eje ọbụla mara ibe nwa ya bụrụ mana ịmakwa na ele ịma n'ọrụ agboro ka nna arụ ọdọ ọnụ nwa na-ejiji ego ndị abụọ ọnụ ka achịkwa nwebara ga-ekibe ụlọ ekiki ka ọ dịbalụ ụlọ ekiri ndị ọ bụrụ ụdị eji eke ego ka ya bụ enwe dị ka ya bụ ọbịa na ọmara ya mana ihe anụ ozi ama m ihe ime ngwa ka mgbagobe ụmụ m onule anya ugbu a na mama unu bụ nwanne m nwaanyị mana ugbu a ọ nwụọnanụ ihe ji wee kpọwa unu ka anyị mara otu anyị ga-esi wee lie ya kwanyere ugwu achị ihe ọma emere onye nwụrụ anwụwo maka olili ya ọ ya ka m ji wee sị ka m kpọwa unu ya were ehihie chụọ ewu ojii ọnụ ma ihe wa akwamozu ọ bụrụ na onye nwere ihe ọ ga-ekwu ya tinye ọnụ anyị niile wee kwekọtasị ihe a wee ihe anyị kwere ka anyị ga-esi wee lie nne unu
nna anyị okwu gị amaka ị mara ndị be anyị si na akparịta bụ n'ukwu aṅụ ọ bụrụ n'ukwu ose ịkparịta n'ukwu ose ọfụja gị ọnụ ihe m na-ekwu bụ na nne m na a ga-enye ya na be m ma ọ sọrọ ha ma ọ sọghọ ha ama mbụ nne m jenye na nke nwoke onye ọgwụ ego a onye ụkọchukwu onye ọgwụ ego kpọrọ onwe onye ụkọchukwu na-agwọ ọgwụ ego nna anyị na be m ga-ayị ni nne m nna anyị ihe di m kwuru ka m kwere nna anyị Chika bụ onye ọgwụ ego ezigbo onye ọgwụ ego Chika gburu nne di m ji ego nne di m ji nwaanyị hapụ ya anyị na-agị na ebe kemgbe ibere akwa nwaanyị a nọ n'ọrịa ikpere ihe ibetere isi na ikpere ihe nwanne gị kwuru akwụ m ebe my brother kwuru ebe Antoni nọ ka m nọ ihe di m kwuru ebe ahụ ka m so ọ na-ewute m onu akwado onu abụọ ka a bịakwanụ maka asị okenye ya na-anọ n'ụlọ elu amụọ n'ọgbụ ka e nwezie na enwere ka o si wee dararịa maka ihe niile a na-esi n'ọnya nwa gburu ọnya nwa hapụ o nwere ike dararịa maka ihe ajụjụ abatago a ga-ajewe ajụ ọgwụkwa na enwezie ka o si wee dararịa na aga ejisi m n'ụlọ ebe a n'ọwa ebe ahụ ka gị ọnkụ adọm mmadụ bambambam ọnkụ mgbe mmadụ bambambam ọsịmọsị chelụ ajụjụ ka jụrụ nna anyị ka ezi fi na-ekwucha ụtọ adịghị ama achọghị na-aga inyosi ya were akwụkwọ eji ehichacha ike nke buru ibu maka nwere ike nyocha n'akwụkwọ ọzọ agụwagaghachi mmanya anụrụ ya anụ anụ ma m ụlọ anụrụ na ọzụgụ a bụ diọkpara ihe na-akpọ diọkpara bụ ihe na-ekwu bụ na emele enu emere anyị betonika ya n'ibu ma na ọ na-akọ a ga-enyi nne m na be m ga-echekwa n'ogetanụ chere awụ okenye ọ bụrụ achịra nna gị ibeela akwa kebe ibere akwa nne gị ya nwụọ na begbuola akwụkwọ emetụghị ya akwa ihe ekeke ga-ekwu diọkpara ụta diọkpa wụ diọkpa n'omenala anyị a na-asọpụkwa diọkpa kama ọ na-ekwuole m kwuru ọkpara onye ọgwụ ego diọkpara onye ọgwụ ego a na-asọpụ diọkpara onye ọgwụ ego n'ala Igbo nna ya ọ dị ka ya gwụbazi ọgwụ ego ka ndị be anyị ekene m ejesigo m ebe niile jee a wee chọpụta na aka Chika dibịa dị ọcha di anyị isi Obinna kọrọ ha ka anyị si jee ekene m anyị ejesigo wee chọpụta na aka Chika dị ọcha maka na alụba anyị ha ụmụọna anaghị ekwusa eji na anyị chọpụtara na aka Chika dị ọcha n'ọnwụ nne ya ọ ga-akwa nne ya na ga-akwa nne ya na di ya ndị nke ọzọ ga-ata ozu ataba ozu na a ga-akwa ozu na be Chika dibịa otu a ka anyị si wee kpokọrịta ya nna-asịọ akụkọ si wee kọ anyị si wee nụ Antoni kwukwa na aka Chika dibịa dị ọkwa ọcha n'ọnya a bụ nne ya unu na-ekwe anya ọbụla malite onwe ya bụ gaa nkwụchi ego ọnụ ebe a ekpenta si ego ọnụ aka ya mere gịnị iri gị aka azụ lee afọ tutuga ọ aka azụ buru ya ọkede ga-ezebekwa gị eze ị ga-anwụ ka ọkụkọ basko senda ị na-asị m ọka ndị abụ nsị ị na-asị m basko senda ị na-asị m na mụ mechie ọnụ mmadụ onye na-ekwu eziokwu echekwa m ịbụ mmadụ amara m na anụ ọhịa ka gị mma kpechie ọnụ na-ekwu okwu Ada kọrọ anyị ihe na-akpata na nzukọ unu nwekwa ihe ọzọ bụ na anyị nwa bụ otu onye n'ime ụmụada anyị na ụmụnna zukọkwara wee mekwa ya bụ meeting emeka ya bụ nzukọ na a ga nne Chika dibịa nwụrụnụ onwe mgbe ekwu na a ga-enibie na be Ntoni na ọ bụ na be Chika dibịa ka enye nne ya ada ebe a ka anyị bụ ụmụnna kwekọrịtakwa weta ụmụada na ebe a ka a ga-enye ya ada ebe a ka ị ga-enye nwere ebe ọzọ nsogbu adịa elie na be Chika elie na be Ntoni na ụmụnne nsogbu adịa mana oriri na mgbakọ
ọ na-be chika dibịa ka anyị ga-eme ibe na ọkwa ya ya bịa anyị onwenye nwere ike nna m aga m akpọ gị nna maka na ọgụ a onye mere ihe ka nna m kwuru ya kịta maazị Obianọ nne dewolu obi aṅụrụ bụ gosie m ike ana m ejikwa n'ohere a na-agwa ụnụ na Chineke na-efe na-adịghị ahụ ụra ga-agọzi unu na ezinụlọ unu n'otu m kpọtara gị ebe a afụrụ m ndị akafa na-apịa n'ụzọ na ofe jikwuru ndị na-ata so wala m nwanne enwe ọ mmadụ ube na-enwe ọnwụ n'ọbụcha gbaa ma obele adịrọ n'ebe so ịchọ iwetara anyị ọrụ n'ezie wrong business onye ịfụ aka ya dị ọcha ka Pọl nwoke ọcha esi m jee gbagbo nna nwanne ọ nwekwa ife iludo you chop something ị ga-efe ị na-eme business na ife onye aka ya na-adịrọ mma isi anyị bịa kwatuo ya akwatuo ọ bụghị ife onye Chineke kere mmanụ onye Chineke jọsụ gọzie ndị ọzọ n'ọgwụ ọnya na ntụ esi m ji egbukwuzie ya egbuo ọpọ na ị na-agwọgwụ ya na ntụ ọzọ na nwanne o nwere ife ikwuru ya ma nghọta tụọ ndị tene nche ịgwa gị na-abụ ịbatagwụkwa na minista ya bekee ịbịa na minista ị ga-akwụta ọdụ ego maka ife ọkụ efetu a na-atụ gị gbaa ma obele adọkwa n'ife ntị nke ị ga na-esi ma na-esi gị nwere kọp mgbe ego kọp Pọl debe ebe a transfer 1 million naira ife a dị iwu ịba onye ọbụla ime ife a drọb na ịba nwanne ịdabụ iwu ozubere maka afụbara ndị ala mmenụ ngwa ngwa na-eme ngwa ngwa eme ala ọdachi na 1561 Eko Nigeria afọ ọbụla efu ya amfufu iji ya nwanne ikotu mgbe a dọọchị na agba ma ọzọ nwanne gee m ntị ọ bụrụ na ị ga-esi ebe a next time mgbe ọzọ ị na-eme ife nlele anya anya wee na-eme emetụsịna onye aka ya dị ọcha nwanne m agbakwana mba maka ebe ị nọ na-azụ n'ọba na nna mgbaka aka dị nne m kọrọ m biko maka chika dibịa anụkwa m na nwoke abụrụ ike Chineke ka o ji alụ ọrụ anụ m n'ike akwa m ọkpa n'eze nne ka ntụnye nne gị azụrụ ịma nke na-eme ịma nwoke ahụ ịfụrụ onye ọrụ Chineke ahụ ịfụrụ nwoke akpọrọ akpọ na mmadụ ike Chineke ka o ji arụ ọrụ ụmụ nwanne ya nya ha na-akụ eri ka ha mama ha ya akwatu nwoke a ka ha mama ha ya emechinwu ụzọ ya mana onye Chukwu tere mmanụ oteghị ya mmanụ onye Chukwu buliri elu o buli gị elu mana mgbe nwanne m nwoke ha ga mitin nwanne m nwoke na-agwa m ogo nata na ya na-agwa m sị m na ndị mmadụ na-ekwu na ọ bụrụ ike Chineke ka nwoke ahụ ji alụ ọrụ mana anụkwa m na o jee na alụsị ya na-akpọ ide jee nata ike o ji alụ ọrụ ya efu nna ọ bụrụ eziokwu rapụ ndị aga ha na-akọ eri ihe ha na-akọ ya bụ ndị dịkwu ka ha na-asa isi ime na-agwa gị ha mgbe nwoke a jee n'ide bụ mgbe ọ mụrụ nwa ya wee nwụrụ ịghọta o jere ebe a wee si ide na ihe butere ọnwụ nwa na biya onye ọbụla bụ ya bụ ihe aka ya dị n'ọnwụ nwa ya ya jide onye ahụ andị mgbe o jere ihe agbụkwa mgbe ọ bụgo pastọ ọ kwari mgbe ọ ka na-anya moto mgbe ọ ka na-arụ ọrụ moto bụ mgbe o jere ihe ahụ moto nwekwa ezigbote aka ife o wee bụzie na n'ihe ọnwụ nwa emegidezie ya ewee si ya na ọ bụrụ na o buru ihe baịbụl na ọma mmụta nwa o wee chegharịzie wee buru baịbụl ọkwa ya bụ na ifere na ọ mụtara ụmụ onye ifere oji kịta mmakwa m eziokwu asị ka m ka Chineke na-agba akwarụ m na nke nne m ọ ka mma onye anyị kwupụtara ya Chineke na-agba akwarụ m dike maka ama m na onye aka ihe adị mmiri ụmụ nwanne ya ya ndị a niile nwụrọ nke bụ mmadụ
ihe ha na-ekwu ihe a bụ ka ha ma ha ya akwatu nwoke a mana Chukwu ọ na-efe siri ike kpọọ akpọ ha mmenwu di ya ke nke a na-agba alụkwa ke nke a na-agba alụ ka ebe unu na-ekwu ke nke unu na anụ nke a na-achị keka ke ngwongwo ọzọ asịrị maka na iso na ndị ahụ na a na-enye aka azụ ka e wee kwute afa chika dibịa onye ọjọọ ife m bụ na ife unu kwukwa eziokwu dịpụ ya Chika dibịa onye ozi nke Chineke ọ ụkọchukwu ọ bụ ma ekwutọ Chika dibịa ekwutọ m Anthony nye nwa ọkọ ya si m kwube mana mgbe m chọpụtazi nke bụ eziokwu ka anyị nọ nzukọ ikpeazụ wee maa na Chika dibịa na aka ya dị ọcha m wee sị na m ya ekwuzi maka ya gekwantị ka m gwa ụnụ ifu nsogbu enwe na ezinụlọ a ife Anthony ifu nne ya ọkọvatisa ezinụlọ bụ sọ mma ezinụlọ bụ mma n'anwụ Anthony Chika dibịa ifu ka ya na nne ya si eme mana Anthony bịa tisa ebe niile maka nwaanyị Ọnịcha ife nna-achọ ịgwa ụnụ na-anụrụ anụrụ Chika dibịa aka ya dị ọcha nke a na-asị na ụnụ ka ya gbasa ilu ebe a mmadụ bụ igwurube Chika dibịa na-ekwu okwu ọ dị alụsị o jere alụsị Chika dibịa bụkwa mgbe ọ na-anya ụgbọ n'anya nwekwa agbụ ya ụta aba ọ kwụrụ nneba so wee ya sabefa nneba ahụ si na nke nwa ji wee mee na maka na ọ na-anụ onye Ọnịcha nke nwa ji wee bụrụ wee tisa biya bụ sọ mma nne ya Chika dibịa nwunye ya mụọ nwa nwoke mmadụ jee ka mmịa bịa ọmụgwọ si na ya eje ma Anthony amụọ jee a na-ekwu ibe a na-ekwu nwa Chika dibịa nwa Chika jekwurie ọ sị na Chika na ọnwụ bụ mbido ewekpọrụ Chika nwanne ya nwoke akpọrọkwa Chika wee jebe n'ide Chika wee ruo ebe wee sị na ife ọbụla bụ ide na ibe ya bịakwa bụ onye na-esu ya ịnya bụ ide sobekwu ya nye egbukwana ya kpụtịa ya Chika amarọ nọ nne na-egbu ya Chika ekwusịa ife anụ naba ide akpaba ike nwaanyị a ya abakwa n'arụ ebulukwa nwaanyị bịaba ọ jebe ebe Chika lobe Chika ọkụ na-achị ya wee chabịa ọsị na ya na Anthony na ndị a Chika apụta ofu ụbọchị ka ya jee wee na-anụ ka Anthony na-asị na akpọta onye a Chika nwa na Chika bụkwa na ibe ọ bụ tata bụ na onye ụkọchukwu si ya na o bunye Baịbụl mụgba nwa Chika wee mgbakwa nwa ọkwa etu ka Chika si mụwa nwa ya na Chika na-ekwu ekwe aka ya dị ọcha ịrarụ nwa na baa ya mana aka Chika dị ọcha kpata na Chika na nne ya nwe asị ebe ya akwa ejejusi eche ebe dị iche iche asịsị ji ebe Chika na ọbịa ka ya nọ wee kwa Anthony bụrụ ozu taba Anthony wee taba ozu ya na aka Chika dị ọcha ya Chukwu gbagharịkwa na nke nkwu ekwu ọbụla ya bụrụ ịma na onye kwuo gbagharị ya Chika dibịa aka ya dị ọcha ọkakwa gị mma onye ikwu ọkụkwa ndị agwakwa ndị mmadụ aka nkwa na nkesa ebiro na Chika aka ya dịkwa ọcha ifugo onye ọjọọ okenye arụrụ ana kịta ka ọ matara na aka azụ niile ọ na-eri na-arụ onye ọjọọ onye ozi nke Chineke Chika dibịa onye jupụta mmanụ nsọ ọ dịkwa mma ke ka ime ọ dịkwa mma anyị dị mma ke ka ime na-asịkwa nka nkene ka m wee sikwa wee yọọ mgbaalụ na ife ama ọ ga-asị ma asụrụ Anthony nwanne ya nwe ka o si wee bịa nye bụ m ele asị m kwugo maka ya wee mechaa wee chọpụta eziokwu ka ndị okenye jesi ije ha ji wee chọpụta eziokwu dị niile wee sị ka nsị nna biko mụkwa ebe nsi mejọ ịgba ahụ ihe mere bụ na onye ọbụla bụ onye bụ akwụkwọ nsọ ga-efesiriri ofu ihe ọ ga-enwe ihe ọ ga-afụ dịka onye ozi nke Chineke onye ọbụla akpọrọ ọkpụkpọ oku ga-enwe iko nke ọ ga-anwụ so na nwere ihe nwanne m nwoke mere mụwa na-afụta ya na o mere ihe ọjọọ kama na Chineke ga-eme ka ọ mata nke bụ eziokwu maka na achọ ka ha were ohere ahụ ihe gbasara ya mma anyị wee mee ịfụnanya ndị mmadụ nwere n'ebe m nọ ka ndị mmadụ kpọọ m asị ka ndị mmadụ fụta m ka onye ụkọchukwu onye ọjọọ mana ha marọ na Chineke bụ onye na-afụ ihe na-afụ ọchịchị mmadụ nke bụ eziokwu so na ịnekwa ya na akwụkwọ nsọ na onwe ebe mgbe o ruru Jizọs wee sị ndị mmadụ na akwụkwọ nsọ na ndị a na-anụ olu m bụ ndị bụ nne m na nna m na ụmụnne m so na onwe ọ dapụta otu ahụ ewere amamihe dịka onye ozi Chineke ọ ka nso were amamihe sobe ha mana ha mistake ha mere bụ na ọ bụ na ha chọpụta nọọ ideyi njere mgbe m na-anya moto ma amabedi ihe bụ okwu Chineke mgbe ahụ nọọ ideyi ya m je na-asị onye na-egbu nwa ka ideyi tio ya na-arụ nwa ha chọpụtasị
nọ mama bịa na nke abịanụ yọọ gị ikpere mma ekpere anyị kpọrọ mmanya Chineke ewere mmiri gwọọ ya ọya ihe niile na-adị mma mana ha na-achọzi ka a sị na ya bụ mmụọ n'oge nwa ka o jide efugozie bagara wee na-ayọ mana ka o si na-adị na ekele Chineke na ihe niile eme na ihe niile gara ọfụma ajụsị ese ọfụma nwa amarakwa na ndụrụ anyị je nnọọ jụ ese ejecha jụ ese ndị okenye niile je ma ndị ji ejụsị ese a n'afọ ma ebe ọbụla eji ejụsị ese ma ndị ụka kwa ma ndị bụ ejesi apụtasị na aka ịdị ọcha bagana wee na-ayọ glory be to God ihe dị na ya bụ na eziokwu adịghị ezokwe n'ezo afọ ime adị ekpuchi ekpuchi ịma na ụmụ ya na-asị idenye onye na-aghọtara idenye ya na-ekwu ọ dịka mgbe anyị bilitere ije ozi ya ihe akwana mgbe m na-anya moto amakwụrodụ m na m ga-emeche wee bunye akwụkwọ nsọ akụkụ ya kwuo n'onye a na-ejuo onye ozi gwa gị na ihe ga-eme ka ị mụọ nwa bụ n'ibunye bụrụ mmadụ bụ na mbunye akwụkwọ nsọ andị mgbe ahụ m na-anya moto azidenti ma ọnwụ nwa karịa akwana nwanne mama ahụ bụkwa m jere idenye mgbe ahụ niile ekwukwa ive a bụrụ nkọ n'ihe kịta mana ekele dịrị Chineke na anyị amarụgo Chukwu chegharịa ndị mago na ya gwụkwanụ mmụọ bụ ya nọ na ha ma na-achọzi ka mmụọ ahụ ya azụzụ je mebe anya aka ya dị ọcha mana ọ bụ na ha nwa bụ ndị chọpụtara ya mụ echezogbo ya mgbe ahụ echetarakwana ya nke bụ okwu bụ na ọ bụ na ba achọpụta ya ma bịa gwa gị ikpe ekpere nne ya dị mma nna m bajiri ebe niile tisa na-achọ onye ba ya etikọ isi ọ bụ na ha bụ ndị chọpụtara nọ ihe ahụ ejere mgbe ahụ mmadụ echegara ma gwa n'ilu ha gwa m ikpe ekpere kọmiti nwaanyị ha ndị nwaanyị over to Christ olu mmiri gwọọ ya ọwụ ihe niile ebi mkpọrọ na-enye Chukwu nye nwere onwe ya dosi ọsụ jechibe ụka anya na ọmarụ Chineke chegharịa ihe anụ a na-ekwu maka na nsogbu adịrị udo dịrị onye ozi Chineke daalụ. My children, if you know the word of God, even the book of Genesis made us to understand that Genesis 12:12, God says, if you can watch it, God will save you alive. Exodus 12:12, he will execute judgment on your enemies. Deuteronomy 12:12, you and your household shall rejoice before the Lord. Judges 12:12, your glory shall not be buried. Bear it in mind. 1 Samuel 12:12, you shall reign over your enemies. Whether devil like it or not, you shall reign over your enemies. 6. 2 Samuel 12:12, the evil plans of your enemies will be made public. All their evil plans, God will reveal the secret. That people will know their evil plans. Are you hearing me? So don't be afraid of the enemies. You can remember the Psalms 91, 10,000, 1,000, but then we know you are going to see the reward of the evil ones. So be strong in the Lord and love people, show people kindness, love your brother. If you marry, never you love any of your children more than the other person. Make sure you share equal love with your children. Oh, what did I do that you hate me this much? Oh, what did I do, brother? Oh, what did I do, mama? Manife na tomuto nenu wabu, mpulonye kulu nenu wa, nyangwa koya olu. Imema na gina maseja, imenjo na gina jo seja. Oh.